Corporate identity. I say everybody get identity. I dey identify yourself. Oh. I dey identify yourself. Identity. Everybody get identity. Everybody get identity. I dey identify yourself. Oh. I dey identify yourself. Everybody get identity. I say everybody get identity. I dey identify yourself. Oh. I dey identify yourself. Ah. Everybody fire me, Susanna, Susanna. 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 Afọ ime abụrụ afọ ịba n'ime Susanna. Afọ ime abụrụ afọ ịba n'ime Susanna. Sani Abacha abụrụ onye na-ata abacha Susanna. Sani Abacha abụrụ onye na-ata abacha Susanna. Onye Enugwu abụrụ onye bi n'Enugwu Susanna. Onye Enugwu abụrụ onye bi n'Enugwu Susanna. E nwere nwanne anyị nwaanyị delu m ozi. O wee na complain concerning one man of God na Lagos. Amara m ma ị na-ege ntị. Ihe ọ na-complain bụ, ọ sị na nwanne anyị nwoke ahụ na okwu ọtụ na-amụ a na-agụ ya na ọ na-ala ikike ya, maka na ọ fụrụ video. O nwere video na-ekwogharị kịta. Ife nwanne anyị nwoke ahụ na-ekwu okwu ya, o jere jee kpụrụ onye ahụ akpụrụ ebe onye ahụ nọ, kpụrụ ya nnọọ ka ewu na-aga, wee sị ya, kedu the last time o tinyere ọnụ na private part nwaanyị, wee n'iru ụlọ ụka niile dọkpụrụ the guy gwuo, ajụọ ya onye ebe ka ịsara efere. Ọ sị na onye Abia Steeti. Mụ abịa kilisie the video. Ife nkwu bụ na nwanne anyị nwoke kwukwakwa ka o si ekwu, ịghọtago? Ee, onye ọbụla nwee fault nke ya bụ ihe dị na ngada. Ọ laikisiri ife gbasara ọtụ na amụ, o nwere ike ime ekwuro maka ya. Ọ like ya, mana ọ ya karịa mmanụ ọnụ nke onye ọzọ ka a na-agba n'anwụ, si ekwukwu na nke ya ekwu. Ee, eje akpụrụ nwa okorobịa, a na-ajụ ya ajụjụ, gbatọbịa camera n'iru ụmụ ụwa niile, a na-ajụ ya ajụjụ. Mana ngị nwa bụ onye bịalụ nya bụ ụka eme emeghị ala ahụ ka i buru camera nke gị gbatọba mmadụ ka kpọrọkpọtọ gbaa n'ihu ehi nke a ya ese. Ọ ha nwa ga-ese gị, ese gị, epostuo, ị na-afụzi onwe gị ebe ijiri eje cast ya onwe gị fuck up, ka ọ wee bụrụ na ịbụ obedient child of God. Akpụtụ ya gị n'iru ndị mmadụ, ị nọrọ n'iru camera kwete na ịsara efere mmadụ. A nọrọkwa na-edefend, na-asị na onye a bụ the real man of God. Ọ bụrụ ya m bịa ka m kwuo mkpa m n'owu Igbo, the humble Imam Ikenna Achụpụ, Nnaemeka Michael Edochie, Elvis Kimmeyo, Amuche Chuks. Ee, so anyị aletago n'abalị a. Ama na m bịara some minutes late. Ekwesịrị m ịnọ here by 10 o'clock, mana na ike gwụ nwoke ụla wee bulu m o. Mana last last, anọ m ebe a n'abalị a ka anyị tikpọ atụrụ anyị. Ee, ka m fichaa glass m o, ka m wee na-afụ ụzọ ọfụma. Mfụ afa gị ka m malụ nọọ gị nwa ọrụ, mana ya bụ anyasị na anyasị erika. Ojigo, ojigo, ojigo. Pastor Kenechukwu, the great Osimako, Sunny White, Ọdịnaka Chukwu, otegokwa na-eto Chukwu, Collins Amuche, Amuche. Okay, na ife Amuche delu m, "Please talk about real issues and stop saying nonsense." Ewu a, ọkwa mụa ka ị kpọrọ ewu a, ọkwa mụa. Nsogbu adịrọ. Mgbe anyị ga-eji mechaa program, anyị ga-ama onye bụ ewu n'ime mụ na gị. Udo dị. Sunny White, nwanne m Ọkọnkwọ Anayo Superior nwa so asị nka nkene unu chere niile ka nsị unu good evening, welcome to Onowu Igbo TV, ebe anyị na-adọka okwu agba. Daalụ, Chizoba Ifebi, Danri Harika Egia. Alright, ife anyị bịara bụ concerning onye bịalụ for fortification. The message pụtara, the video pụtara, kebe a na-akpọ ya screenshot ka anyị fụ of that guy. The thing na-ekwogharị, mana ọ bụ na anyị fụnụ, anyị enwee ndidi. So ndidi anyị nwere bụ ka anyị ghọta dị isiokwu ọfụma. Mana emesizi, nwanne anyị a na-akpọ Lord Zeus wee mee video wee na-akọwa na ya mere investigation, na after ka ya mesị investigation, ka ya confirm na eziokwu. So ife ọbụla anyị na-ekwu n'abalị ya based on investigation ya nwa mere. O nyere anyị opportunity ka anyị mee our own investigation ekwa ya. So ebe ya nwapụtago, ka anyị work, let's work on his own. So Lord Zeus na-akọwa na the guy jelu ime fortification, o wee nwụọ n'ife ọ nọrọ 1 hour 30 minutes. Now onye ya nụnwa, ọ sị na ọ taga afụ, taa afụ, taa afụ, mesịa finally ife visa ije abroad apụta. Nna ya wee dulie ka a jee na nke dibịa ka a fortify ya anya. First of all, anụbeghị na ọ na-abụ onye chi ije abroad, ọ jee fortify ya anya, except ma ọ bụ onye na-eje ije na-adịrọ genuine. Onye na-eje ije dị genuine na-abụ onye ọchị na-alụ olise aka elu. Ụfọdụ na-achịrị aja dị na compound fa, kwuo okwu wee pụba. Ụfọdụ na-ekuru mmiri wụọ arụ, wụchapụ arụ, kpọọ ndị enu, kpọọ ndị anịsịba, duli ya wee gaa. Ụfọdụ na-ekunye gaa na-alụsị obodo, gaa kwe alụsị obodo nkwa, gwa ya na ya na-eje ije dị ona, na ọ bụrụ na ya jecha ije a nata, ma ọ dịrị ya mma, na ya ga-abịa mee ife dị ona, ife dị ona, ọ naba, o jebe mkpi ya. Ife a bụ as far as I know. O nwere nke bụ my voice. Okay, mmalite volume. So onwe nke bụ na onye ọkwado, onye ọ bụ kwado, o jee chụọ aja. Yes, nke a bụ as far as I know. Ụfọdụ na-aga chụọ aja, ụfọdụ na-aga na mmiri chụọ aja, ụfọdụ na-achụ aja n'elu ala, ụfọdụ na-aga na motherless babies gaa chụọ aja, ụfọdụ na-aga na ebe dị iche iche gaa chụọ aja. Ife nna obe chụọ aja, mana ife dị ka agwọ ọlụ gị ọgwụ na ị na-achọ ime travel, anụnụrọ m ya. Ọ bụkwa na onwere ndị mere eme, mụ nwa afọ nụrụ, mana o doro m anya na ife ọbụla bụ ọgwụ, ọgwụ na-agharịpụ mgbe ụfọdụ. Ọgwụ anụnwa ọ ya na-akpata na mgbe ụfọdụ onye chọọ ịpụ, onye ịnụ na mmadụ pụ, the next thing ịnụ na onye a na-ejidere ya n'airport. Ịghọtago? Ịnụ na anwụdere ya n'airport, na ọ jelụ nga. O nwere ike ọ bụrụ na obu ọgwụ, asị ya rie ọgwụ, ya rie ọgwụ, o ribe ọgwụ, richaa, asị ya na onwe airport ọbụla ọ ga-apụta aka mmadụ afịa this, that, na ọ ga-ebeat machines niile, sophisticated machines. So which ọ nwekwa nke mmadụ na Germany ka a na-epụta, ihe niile dị gị n'afọ ga-agba n'ime ebe ahụ. Etu ọbụla afọ gị dị, ọ ga-agba dị ya na-afịa anyị gị nwa na onweghị ya afịa sef. Ehe, ka mmadụ ya ejezie je gwọọ ọrụ gị ọgwụ, kachie gị arụ, sị gị na ịpụta na nke a bụ eme nke a, this, that, kọba kọcha. Ikweta na ị ga-eme, iwere ego nye o meelụ ka news a na-aga. Ife anyị na ụbụ na a gwara ya na ọ ga-aba anị, enyi ya na anị, ọ nọsịa na anị, ọ gbagote nye ife a na ọdụ ka igbozi ọkala mmadụ, ọkala mmụọ maybe, maka na fa gara into full details. Kama na ọzi after ka the guy nwụsịrị, oge a bọpụtaziri ya ka a chọpụtara na ọ nwụrụgo. Eke riri the man nke dibịa rie papa the boy, pending oge fa ga-emesi investigation ka ama ma ife ekwuru ebe ọ bụ ka o si wee mee. So mana nwa dibịa, upon interrogation, na-akọwa na ya bịa ka ya fortify ya, mana rules ya nyere the guy na follow ya ọfụma, which means na ọ bụrụ na o follow ya ọfụma na ife aka ala ime. Anyị ga-ene anya na ya bụ rules, n'anya na ihe anyị nụrụ n'ọnụ nwa dibịa. Anyị awatch ya na Nollywood so many times, o gasị ife anyị fụrụ ebe a dị enough iji wee gosi gị ife. Example, mmadụ je ka agwọ ọrịa ọgwụ egbe, a mechazi si ka test egbe agbara ya, ọda dị ya, onye nke egbu mma gbuchipụ ya aka. Anyị fụrụ ya. Anyị fụzikwa nke ọsụọfịa. Ọsụọfịa ka nwa ya nwaanyị na-ayị deriko. Ọsụọfịa jere na nke agwụ nche onye dibịa ka ọ gwọọ ọrịa ọgwụ, ka ọ ga-abụ nwa ya fụ deri ka ọ tụfuo iru side ene. O nyere ya ọgwụ ahụ. Ọsụọfịa were ya nata, tinye ọgwụ ahụ na mmanya, buru convince nwa ya. Nwa ya ṅụọ dị ọgwụ, nwụọ n'iru ebe ahụ. Ọsụọfịa jere ọgụ olue dibịa na-akọwara ya na ịbụ onye anya ukwu, na ọ bụrụ etu o si wee kọwara gị mee ya ka isi wee mee. Ọ gwara m gị tinyere ya nwa obere ije ebe a, were anya ukwu wujuo ya ebe ahụ. Ọsụọfịa fugo na ya dị at fault. Ọgwụ na-enwero prescription, ọgwụ be anyị ọ dị enwe prescription, ọnọdụ ka ọgwụ ịba. Ije ka ị ṅụọ ọgwụ ịba, agbajuo onye ahụ se ndị bunye gị. Ọ wepụ n'oge a nne m so ma nne m ọ mụ ka ị force m ọgwụ, ọ force m ya, mụ ṅụọ. Nna-asị ya, ọgwụ ị na force ṅụọ ofu cup a, ọrụ ihe ọlụ ka nke obere ya arụ. Ọsị m mba, mụ ṅụọ nke nnukwu a. Nsị a, ọgwụ nke ya dị ka ọ dị mụọ a na-aṅụ ya dị mụọ ọ na-agwọ ya na-aghọta ahụ. Ọgwụ Igbo a, mgba m fụdụ ka o esi ya ihe a gbawa gị ọnụ wee one full pot of ọgwụ a ọ ya wụnye ya dị. So mbịakwa mgbakọ nsị, mana ihe na-egbu mmadụ, nwa obere ife nwa dị onye abara gị n'ọnụ ga-egbu gị. Nke a ozi nnọọ si anyị amara ife dịka dosage. Now, onye a jere jeje gwọba ọgwụ ma eje ya ewesị ya na aga eni ya na ana, o kweta ka ya banye n'ime ana. Nwanne anyị nwoke bụ Zeus na-akọwa nọọ ife omenala na cause nọọ omenala ya a na-asị ka emebe omenala, ka emebe omenala nọọ ife dị ona. Anụkwa m na Matias Ezeakụ pụtakwara gwakwa ya, tụọ onye apachi, gwa ya one or two, and I ain't like about it much bụ na Matias gwara ya okwu with respect, try to correct him with love and maturity, kọwara ya ka ọ ghọtagasịa some certain things. Anụ ya bụ ebe m gba on that premise, English, on that premise ka m gbakwasara okwu wee pụta this evening. I want to throw more light on ụmụ ife a niile a na-eme. Nwanne, onye ya na chi ya na-ayịrọ wee jee ife, a lot ga-eme gị. Ọ bụ na gị na chi gị adịrọ na mma, a lot ga-eme gị. Ife anụ nwere ị na-achọ bụ shortcut. Mụnwa ka ị asị ka ị nie m na m pụtazie ka gịnị m ụmụ gị n'one ka ị niri gị nwa ebe ana di ya o nwee onye e niri na naanị eji ndụ ya pụta sisi ofu ebe ka anyị fụrụ ome anọ n'akụkọ ka a kọrọ anya si nọ na ụmụaka ọlụ obere nwa ejikwa wee di ya, ya ji eghọta aka oyibo wee mee wee tuo onye ori. Finally enye ya naanị egbe igwe wee gbawarara wee bọpụta nwa. Mụnwa akara m substantiate that one. Dị verify bụ eme ya, mana anyị nụ na o mee, anyị asịghị ka ịbanye na Zeus na-ekwu ife a. Nna nna gị, o doro m anya ọfụma na nna nna gị abụrụ onye ụka. Nna nna gị ọ nakpuru n'ime ala wee dị successful? Nna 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 gị ọ nakpuru n'ime ala wee dị successful, ka ha nwa adịrọ successful mgbe nke ha, ka ọ na-afa abụrọ ndị omenala? Ekwukwe emi ọzọ, onye ọbụla bụ onye Igbo bụ onye omenala. Take it anywhere. Ka anyị rapụ nkwugheri. Anyị niile bụ ndị Igbo bụ ndị omenala. Matias na-asị ya, ee, ebe ọ bụ na-esi maka na ihe okwu bụ anyị rapụrụ ndị ọcha ifefa na anyị amasị na anyị achọrọ ndị ọcha na-eyuzu cellphone ha, anyị amasị na anyị achọrọ ndị ọcha na-aba plane fa, na-aba moto fa, this and that. Ya nwe emechakwa na-agwa ya sị ya na ọ bụrụ na ịma na ịma anabata omenala na gị rapụrụ anyị ofe egusi na ofe onugbu anyị na-anyị nwe, tụgasịa ya apachi, tụgasịa ya apachi, which na ine ya anya ọkwa pịọ ka ọ bụ, maka na ọ bụrụ na ndị nna anyị fa adịrọ wise enough, ife anyị ga na-erite abụ aka nri ndị Yoruba ma nke ndị Hausa. Mana ị na-anya, ị ga-afụ n'obodo ọbụla nwere nke onye Hausa ma omume ebe a sị, "Ai, ndị Hausa." Igoro nri ndị Hausa ka irie, mmadụ enegha taa ole nna m, nri ndị Hausa ka ị na-elizikwa. Ọ bụrụ nke ndị Yoruba, imagine ebe iji eje kwụọ na queue si nye gị amala, amala ahụ eweta ya eti, ewee kute ofe green, ekute ofe green awụnye, ewee jezie chọta nke mmanụ one tọpụ ya n'elu, ewee chọọ chaki tinye, chọọ ịchọ tinye, achọọ kpọmọ etinye, achọọ ịja awụnye ụmụ ebe a niile, ee, awụju olu iburu. Ee, anyị apụtazi iburu dọba na tebụl. Mụ wee buru ofe ọgbọnọ dọba, onye nke eburu ofe egusi dọba, gị nwee buru nke a dọba. Asị anyị ngwa omen, anyị akwa aka, etinye aka isi ona wee kulite nke gị wee na-eme n'ihi na ihe niile nọ n'akụkụ etu a ka esi na-eme gị. So now anyị esiro ka anyị na-eme nke fa, maka na nke a bụ their own. Onye distinguish anyị nwa from others. Anyị bupụta ofe ọgbọnọ, bupụta ofe onugbu, anyị bupụtasị ụmụ ofe ọra, onye ọbụla nọ n'akụkụ mana nke a bụ ofe ndị Igbo. Even na ịnwe anwa mee travel je abroad, "Hey, I want Nigerian food, I want Nigerian food." Food a na-achọgharị bụ nke ndị Igbo. Afụba m ihe niile m biri South Africa, afụba m onye South Africa ebe ọ na-agba na ya ji ịga amala as Nigerian food. Even nke na ofe okro anyị na even ka ha si ene anyị anya ma anyị na-erigodo okro azụ, etu a ka esi ene, I say, "What is this?" Etu a ka esi asị, "Aunty, what is this?" Esi anọ nri na ọsị anyị bụ nke a na-eme one a ofe ọgbọnọ anyị ma ya bụ ozi ya nke eni. So nke anyị bụ nke anyị, ife a na-akpọ ya bụ ejimalụ ndị ana, ndị eji ya malụ bụ ndị Igbo. Even onye ọcha bịara ebe a, onye ọcha corrupt nwụrụ that one. And ihe niile ahụ anyị na-eri bụ our own, dị very very healthy, maka organic. Ị na-eri nke anyị ahụ, ị na-enweta instant healing. Ọ bụ ọgbọnọ ka m ga-agwa ihe ọgbọnọ na-eme na ka ofe ọra ka ịchọ ịgwa ife ọra na-eme, ka ụtụrụ ụkpa ka ịchọ ka m gwa gị, ka ọ bụ ahigbo, ka ọ bụ onugbu, ka ọ bụ ịma na onugbu bụ ọgwụ, ka ọ bụ ụgụ na ịma na ụgụ bụ ọgwụ. Ụgụ a ka m gwa gị, ụgụ, ofe ụgụ ị na-eri, ụgụ a, mgbọrọgwụ ụgụ a nwa anwa baa gị n'ọnụ, you are a dead man. Onugbu a, the same thing, mana akwụkwọ ya na ị ga-eri ya, o dozie gị arụ. Oge ahụ anyị na-eri ya, a chọrọ ife eji na-esi ya megide weta ogiri. Ịma ife a na-akpọ ogiri? A na-emu ihe eji aprepare ogiri. Ogiri bụ a na-akụ ya n'ala, efu ogbe ogiri, egbuwe anya, ewee wepụtasị ebe dị na ya. Etu a ka esi enweta egusi na ndị otu ya. Now ihe niile a bụ ihe na-ehi ile anyị. That's why n'oge anyị ma na-anụsị ọya dị iche iche na-apụta today, maka na nke a bụ ife tolu na be anyị. Ya ka eji sị gị na nkụ dị na mba na-eghelu mba nri. Ọ ife anwa fa nwere na befa ka fa ji azọ ndụ, fa na-adị ndụ, na-sustain. Nke a bụ nke a fụrụ na be anyị. Ndị nna anyị fa, as intelligent as they were, fa na-ele anya kụgasịa so many things ka amalụ nke ga-survive ebe a. Ndị nke survive onu anyị na-eri afa nọchọ ọnya mee ka echi ọnọdụ hundreds of years and thousands of years. So we've been existing, and oge niile anyị na-eri ya, onwe onye ukwu na-eri, onye nta na-eri. Ọ dị ya mma. Ana Igbo never bother you. Ọ sịba for the fact na ide eme omenala na iri ya n'afọ ga-asa gị. Ọ kụpụrụ ọ madatị na ihe a niile bụ ụmụ ya rienu dị ndụ nọ nkwugheri ka ije na-ekwugheri, ọ gbachite nkịtị. Mana ngị nwazi taa, ihe bụ mkpa gị bụ na ọ bụrụ na m ama ekweta n'ihe onye ọcha kwuru, maka ị na m jụrụ ụka ya ajụ. Ọ bụrụ na njụ ụka onye ọcha, ụka ya ahụ nwaanyị o ji bụrụ ụka akaghị mkpa. Etu afa si wee buru ife agbada gbada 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 daa na be anyị ka esi buru ya. Ọ bụ ebe a bụ ebe izi ha bugara ya, esikwa na buru ya na India. Emekwara ndị India ihe o nke ị na-akọ na emere bụ small. Ịghọta ihe a na-agwa gị? Iruo na South Africa, ịma ifu na enwe South African Indians. Iruo na America, enwere ya Indians, Indianapolis na ndị otu. Ijee na South America, fan ya ekwetu a ka esi gbasasịkwa. Ndị India nwere nni nke fa. India asịrọzi maka ihi na onye ọcha butere technology, ma nke a ka ya jide religion ya, maka ọ ma na religion a bụ the major place a ga-esi wee nweta ego, maka your spirituality ka abịa ka eme attack. Onye India asị mba, na this major place e ga-esi mee attack, na ya ga-arapụ nke a ka ya were ndị ọzọ, o welu ndị ọzọ nke ga-abali ya uru, gakwuo n'iru, studie ya more and more, natazie na-emekwezi ihe ahụ onye niile na-eme, ka onye arapụ ịbịa maa ya aka. Nwa na ọ na-akọwali ya na be ma enwere m enough iji wee lụọ ife ịlụ na-agbaka gị isi. Fajelu China mekwa ife imelụ, mesịa China asị mba, werekwanụ religion ụnụ a na ya jide. Onye China a preserve ife onwe, welụkwa his own spirituality na-ebi na onwe ya. O ji nke gị eme. Otu a ka ọ dị na many, many other places. Iwe nezie anya, anyị nwa asị mba, ka anyị sorozie religion onye a, religion ahụ ka anyị so, chefuo na anyị kwesịrị iwelụ nke ya abala anyị uru, maka na agwana gị na ije eje eluigwe. Ị gadozie ya aka wee chefuo nke nu, wee nọga akwụzi ihu today na attackizi ụmụnne gị ndị fụrụ ihe a niile, wee sị mba, ọka ndị a dị, ndị a niile jisi ike jide nke ha aka, sị na ha chi iluzi ya. Onye ndị a ga-asụ English, mana ya amarịrị na ọ bụ onye ndị a. Onye China ga-asụ English, and ọ ga-asụ ya in such a way na ị ga-amakwa na ya bụkwa onye China. Mana eruru na nke gị unu, i were language nke gị tụfuo, welụzie language onye ọzọ na-eclaimzi ịbụ na ị na-asụkwụzi ya ka ịsụnarị onye, chefuo na ị nwere your own tongue. Ị na nwa asụ ya na onye ọcha ahụ ị na-asụ asụsụ ya ma na ịbụ nwanne ya one bụ na ịbụ onye ojii sisọ colour gị alone betray godo ọsọ gị ma bleaching ọma. Ọ na-eghe anya n'egbugbe ọnụ, ị nwere nke enu nwaanyị, ị na nke ịfụ na ọsọ nke a na ka o nwere na nke enu ya na-emegharị ahụ. Ị na-afụkwa ka ọnụ ya, ọnụ ha na-adị nke a, ọ na-adị ka ihe a tụrụ teepu nwa obere ihe, ọ dị ka nke enwe. Ịma na ha na-enwe bụ nwanne, mana ị ya aghọta ya. Don't worry, mgbe okwu a ga-nke bụ ihe nke enu ịfụkọrọ onye na-ekwu okwu ya bụ na a na-ekwu okwu nke a na-emegharị ahụ. Ị na-eya ya n'imi imi ya dịka gịnị dị ona ebu na onye be anyị na-echiri imi ya dị ona like ya chọbakwa ihe ọ ya eme. Ụfọdụ na-eje egolo ụmụ ihe ewepụtara na-abụ ya na-eme n'imi ka imi gị wee dị ka nke ya, ka gịnị wee mee. Ị makwa na arụghị ka ọ ga-esi utu arụ imi ya buru ibu. Anyị na-ewelu much ikuku as oxygen webaga n'ime na ife anyị bụ n'ime erika. Ikuku na Anambra ebe a ga-eje wee na-edozi, so you need much air, and the climate side nke anya ịfụ na ịfụ ka ọ dị. So arụrụ anyị, debe anyị, anyị anọrọ side a ka ọ ga-esutu nwaanyị, ka anyị ga-emenwe adapt to ihe niile dị ebe a. Efukwala ihe anyị bụ na ngada ka ọra ị need breathe enough oxygen ka o wee nwee ike wee na-circulate, mana akwara m ibe niile imebe ibe a ka ọ dị ona nna ya. Anyị amazikwa na ihe now, the same people ahụ esi na ọha bụ ejesi ọgwụ. Ị na-afụkwa na ndị a na-akpọrọ nkịta jee agba ya na nkịta akwụkwọ. Ị na-afụkwa na nwoke na-akwụrụ ya na nwoke ibi akwụrụ na-amị ọnụ, agba ha ring, will you marry me? Nwaanyị na nwaanyị asị nka njụọ nke ahụ kwa. Ị likekwara ya? Ọkwa ị likeiri ya? Ee, ebe ị likeiri ya na ihe ọbụla ha na-eme na ị ga-ejide ya, as long as ọ bụ ha wetara ya. Mma agwa gị na onwe nwa gị ọbụla ị mụpụtara n'utu gị a, ka m rapụ ikwu ụmụnne gị na ngị nwa nke ọbụla ị mụpụtara n'utu gị a, ọ ga na-eme ihe a ndị a na-eme, and inwe any moral right ịstop ha. A na ebe a ka anyị na-eje na anyị fụrụ ụmụnne anyị, ụmụ nwoke, life ha na-ebizi na nwoke weta ike ya, nwoke ibi ya eti isi nke ada ebe ahụ, ọ na-enwetakwa full service. Ọ na-adịkwazị nke ọ bụ service nke a na-akakwụzi MTN anyị na-eyuzu mma na-awọchị ya ebe niile. Nya ka anyị kpụ n'ọnụ sinsi nya na-ekwu ya. Ụfọdụ pastọ emena ha accuse na na-eti sim card n'ike ha. Ịghọtago? Ọ na-abịa ka anọkọtazi Gistlover e wee na-ekposite afa a na-agụpụta afa karịa. Emegidere kpụrụ nwanne anyị Speed Darlington tii ya n'ime na ọ gwụrụ onye ofe mmanụ na baby oil na anụrụ na ọ na-aga na side ya well. Akpụrụ ya si ka ya akpụchie anyị. Afụgo ka o si adị. Ya bụ, ọ bụrụ na ịbụ nwanne anyị nwoke si anyị na iwu mekọtara na ife ahụ onye ọcha webatara na anyị ga-ejide ya aka, ana m ewichi gị na ezinụlọ gị ka ọ gazie elu ụlọ etu ahụ. Mana ọ ma mmụnwa ajụrụ m ya ajụ. Malụkwanụ na ọ bụ ife ọbụla mmadụ nyere ka ị ga-ewe. Onye Igbo na-ebu ọnụ jụ nri maka na ọ na-ego anya fụ na ọma efevu ya inyi ya nri, ọsịghị na ya ma eri gị. Thank you, asị ya nna bịa ka rie nri, ọsịghị mba, gaanụ n'iru na nke a. Nri o riri eri ụtụtụ na nna ya, arụ ya niile a na-ebu na arụ ka n'anya ya arụ. Ị na-enekwa ya anya, ị na-abụ na ọnụ ya na-achakwa white na agụụ dị ya, ọ sịghị mba, nke kụpụrụ ya. O nwere reason ọ ife eji wee mara onye Igbo. Mana onye a butere nke a ejide eri oge a nọ na-agwa gị sị na ngị ọ bụrụ na ịda afụ na ọ bụ ịbịakwanụ online na ndị Amerịka na-efollowkwanụ gị, na ndị nọsi obodo dị iche iche na-efollow gị. Ọ na iji baa ntị gị ọnụ n'ụlọ ụka niile dị na UK ma obodo ndị a na na-emechisizi ya emechi, na o nwezie ndị na-eje ya bụ ụka na ife ị ga-ajụ onwe gị ife ahụ ọbara uru fe wee na-emechi ya emechi. Ị na-ege ntị ka ịnụ na-akụturu ya akụtu, emere ya nkụtu n'ọnụ ụlọ ụka a na-ete ọnụziri, ọ bụrụzie night club, ụfọdụ ebe a na-eje ata sushi, ụfọdụ ebe a na-eje ebe agba ọtọ nya nudity ya, ebe a na-akpọ ya ma a na-eme ma pole dance ma lap dance ma ebe abụnụ ka ọ wee bụ na ụlọ ahụ na a na-eyuzi na-asịzi ka njụ ga ama na ịnụba nke ahụ. Ndị a arapụgo gị ebe a gbara agbago agbago na ndị ji ife a wee jide ego n'ọrụ. Time nke fa aga na a na-enwe era ife a, new era. Ọ bụkwa secondary school dị n'Ọnịcha, new era a na-emove on. Ngị nwa amasịrị ife niile kịta malụkwa ife. Even Matias Ezeakụ na-agwa gị, anyị nwa na-agwakwu gị ya na-ewere ife eji wee mara Igbo. Even na ebi ebe a m ga-agwa gị ya nọọ mkpụrụ ịkụ ka ị ga-aghọ. Enwe short cut to life enwerọ ya metalụ n'otu ị nọ. Problem ị ga-enwe n'ụwa na nke m ga-enwe can never be one. So ị na-achọ ka ị nwee short cut nke ulodan, ị na-emekwa short cut ahụ. O nwee ebe life debere esi ya agbanyelụ gị film nke gị na nke m ama abụghị ofu. Mana anyị na-arapụ ifocus na nke ahụ bụ nke anyị na-eje na nke onye ọzọ, ọ ga-agbanyerịrị gị film. Enwere short cut to life. Ịchọọ ka ime ya evade, ma na ị ga-anwụ before your time. Asa onye ọ dị ọsịsọ eche nọ ka ịma ka isi eje. Etu a ka onye nke a si wee chọọ ka ya si wee ya a shortcut ihe niile, efere ka o si wee end up. Ee, ọ bụrụ na o ji good motive eme travel ya, ọ ga-ama na o nwee ife dịka mmadụ iwere onwe ya nyefee n'aka Chukwu wee gbaba mbọ. Nee, ndị juru obodo oyibo na-eji ya iruo inegharị anya inene, ịmara ebe a ya fix nye gị. Ndị na-anọ ga-enye aka fix nye gị ije ebe enye gị nwa training ka ị wee maa ka isi eje ana. Ịbụ na ụmụnne anyị na-alụsị nurses, fa jụkwa, fa ya gwaghị na fa onda fa agabigakwa some test dị a. Ụfọdụ ji egụchala akwụkwọ, ịmụtagodo language ndị ahụ before ya na-eme anything. Fanwa ga-eji aka fa nye gị certificate, certify ya gị na-edigo qualified. Ụfọdụ bụ training ka a ga-enye gị. No matter your degree, ịbịa enye gị training, maka o nwere ike ife ịgụrụ dị iche na ife a na-alụ ebe a, so you need to undergo a training. Enye gị training a, ha kwa ha mades na ị ga-alụ nwa ọrụ a, ewee tinye gị n'ọrụ ịlụba. Efu na ife niile ị gụrụ ebe a na ebe ife gbatatebe bụ na ịma asụ English. Ịbụ na o nwee ebe ị ga-eje ije, ndị jere Germany ada asụ English, ije mụọ Dutch. Ije France, ọ bụ English ka ebe so. Ebe mụọ French, ị na-asụ ka ị wee na-communicate. Ụmụnne anyị sisi bata, ịfụ ka a na-asụ asụ. Ndị Philippines bụ ị na-anụ asụ, ndị si Malaysia bata, Indonesia kwe na-anụ. For them to communicate to ndị obodo wee nwee ike maa ihe ọ bụ ime bụ ọmụ asụsụ obodo ahụ. The same way ka o si wee bụ na ọ bụrụ na anyị nọrọ onwe anyị, dịka program mere earlier, na people bịa na be anyị, first thing first bụ ibu ụzọ mụọ asụsụ anyị. Ịmụtazi asụsụ anyị ka ọ wee dịrị gị izi imeweta ndị mmadụ. Ije Japan, ị ga-amụ asụsụ ha. Ije Italy, ị ga-amụ asụsụ ha. Ebe ọbụla ije na asụsụ ndị a, efu na enweghị iji English eme ebe a na ife matalụ na ị ga-edebezi English ya ahụ iji akọ mmadụ ọnụ ebe a n'ọbụ illiterate. Ọpọ na ihe niile anyị gụchara ebe, efugo na English a abazi uru. Ị na-agbaziri ọsọ ebe e jere gụọ English ga, ịgbaziri ọsọ gbara nabazie n'obodo ị na-agụrọ English. Iruzie ebe ahụ, ibidokwazie n'isi ịmụba asụsụ ndị obodo ahụ, ijuzi onwe gị. English ị mụrụ ebe a, ịbụ onye English, ka uru English ga-abaziri ka ị wee mee gaa na ịmụcha English ga. Onye ọzọ amụọ ee Dutch, onye gide ruo kịta abata nke nwanụ mụrụ English abata ene na akaụntụ gị na ya nke ya ka nke gị mma. English ahụ abara gị n'uru, ịsụgidere oyibo from morning till night, onwe isi ife a ka ị ga-ekuli ejigide iwepụta ebe a na-ele newspaper, ịfụsịa ha. Ndị dị ready ịsụgide English chi ejie, fa ga-agwa gị ife na-eme na court, gwa gị obodo na-enwe dispute, onwe asịrị ha ma na akụfọ dị a. Fanwa na-adị faster than editors, ndị editiri ya ihe a na-asụsọ English. Ha na-eme argument mmechuo onye ọbụla ha ma ihe Man U ya agba in the next 6 months. Onwe ihe a na-amafọrọ. At the end of the day, inene ha onwe nke ji ego n'ime ha nche. So efu na ọ bụrụ ịsụ English bụ ife mata, asụsụ ndị ahụ adịghị emepe ụzọ. English gị anyị na-asụ na enwe anwa si ebe a jee South Africa, ịsụkwara anya ya eneghe anya ugbo na maka na iruo dị efu onye Igbo nọ ebe a na English ya abụzi ya nke ị na-asụ, nke gị ada akpọpụ ụzọ. Iru ebe a, were aka gị duo onwe gị ọdụ maka ị ya asụzi nke a na-asụ ebe ahụ. Isi ebe a jebe Amerịka, iru ebe ahụ, ị ya asụzi nke ị na-asụ, ka ọ na ịda afụ ma ndị Amerịka bata, ịda afụ ka English ha na-adị. Onye Amerịka bata, ọ na-asụ English, bibi ọsị, "I know, I know, I know." O nwere ka nke ha na-adị, "I know, I know, I know." Ha nwere their own culture. Onye sizi na English ya bụ UK bata, ịfụ na nke ya dịkwa iche na nke ya mụrụ na agba ngharị nwa obere nke ya mụchatara ebe a iyi ekwe mmadụ na ihe idebe ahụ na ọga egbe ejecha ọgwụ. Now ka anyị nenezie chọọchị ahụ ha butere ya ngwa na ihe a bụ gọọmenti nọọrọ onwe ya. Ị na-ege ya nna gwa gọọmenti, ịbịa n'ụlọ ụka, ha nwere hierarchy. Etu a bịa na gọọmenti nwee hierarchy. Otu ị ma na Nigeria na-adị submissive to UK, etu a ka ha si wee tikwe their own government n'ime your own country, a na-control ya from isi ebe ahụ. Mgbe ahụ Eliza nọ ebe ahụ, ka m were England, m were England magodo atụ Anglican, maka na England, Angloland, Anglo, ịma na-enwe Anglophone, nwee Francophone. Anglo nya English. England, anyị nwa dị answerable to them, maka na ebe a ka anakọcha tax niile a na-ana ebe a ebuna ya dị ya. Onye bụ onye ha debere as governor general ebe a abụrụzie archbishop. Archbishop nke a ga-abụ arch, ọ bụrụzi normal bishop. Nyanwa na as president ebe a ma ọ prime minister. E wee nwezie ndị air stations. Etu enwe governors, otu a ka esi wee nwesizie bishops. Enwesizie bishops, ha ama nke fa province, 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 fa emezie steeti ya, diocese, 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 diocese. Isi na governor level, state level pụọ, ịgbadata to local government, ọ bụzi bishop. Ife afụzi bụ ndị archdeacon, archdeacon, archdeacon nya archdeaconry. Etu esi nwesịa local government chairman, isi na ya pụọ, bụrụzie councillor. Etu a ka esi nwee canon, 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 ndị nọ na district. Isi na enwe councillors. Etu a ka esi wee nwesịa ya, ka eme ka achọ na-elu na grassroot, ewee na-ekonukọ onye ọbụla. Esi na grassroot kpụrụ ego ahụ n'aka onye ọbụla, tax eweje. Onye a bụ district officer, bụ ụkọchukwu ahụ ma ọ canon, ya agba mbọ mee ka echụọ na onye ọbụla bụ ya na afịa dị na register. Ya bụ na iruo village gị ga-enwe register, village nke enwe register. Etu a ka esi nwechaa anya afọ onye ọbụla dị ya, eme ka ya sure na ị na-akwụ your own tax. Ya bụ ụgwọ ụka ụtụtụ na ị na-akwụ assessment. Emegide wepụta ya na kaadị, enyeghị kaadị a ka ọ ya bụ iweta ego kwụọ, amaka alụghị ya na kaadị, ebuba ahịa na register nke ha. Ọ tax nke gị ka ị na-akwụ. Ihe ahụ ịkwụkọcha tax ya, eburu the money buna ya to federal level, bụ na diocese. From there ị ga-aha na fia ebuna ya to Archbishop of Canterbury. Etu a ka ọ dị na Catholic. From archdiocese ebuna ya ebe Rome. Just like that, your money is gone. All this money, over 50 or 100 years anyị nwere religion or Christianity na-eme exist, 100 years alone, have you thought of how much we would have contributed to the development of our land if we had not used that money or if we had not sent that money abroad? We keep deceiving ourselves. I was on TikTok this evening. I now came across a video where I was asking myself so many questions. Now, this video was where they were producing or manufacturing matchsticks, that is matches. I saw the processes. Now, abroad, it belongs to families. Now, whereby we don't have such here, believing that our churches, with all the money we are bringing there, we even bring one of these things into our society. Ka ọ bụrụ ife a contribute to develop the people, ndị a na-ewetakwa that money. Inesi anya, you will never see anything like that. You say the Anglican has stopped. Yes, when it became the Church of Nigeria. Yes, I know. But since then it became the Church of Nigeria, what have they used that money to do? What's the difference? Have you seen any difference? At the end of the day, they will come out on Sunday and tell you that this church na-azụ ebe na fence da, ma ọkwa n'ife dị one abalị. Instead of going into the purse of the church ka e were ego rụọ that thing, adọba efere, mee fresh donation for it. Ife anyị na-enegara anya bụ o nwere ife a na-akpọ merit and demerit. What have we seen? What have we seen? Ka a sị na ihe a bụ the values nọ, ife a bụ ife anyị ji hold on to this thing, Christianity or church. Since you feel that our tradition or culture is useless, I wonder what is useless. Is it your way, your own way of life is useless, or what? People hold you in high esteem because of your culture. Even when you decide to display your culture, people sees the colorful life you have through the displays. I know of a girl that always dances on TikTok. She always display our dance steps. She will put that of Owerri, put up that one of Enugu and so many other parts of Igbo land. That girl dị mkpọ asamma ka ogene. That girl dị ojito ogologo, ọ na-agba egwu. O nwekwa esi na-agba dị egwu. Ị mara o nwero ndị nwere ya, ọsịsa anyị nwa nwere ya. Ị na-afụ the beauty of being an Igbo person. All these things ka esi na ọ dị useless. Our dance step, ọ dị useless. The way we eat is useless. The way we talk is useless. Even the reverence that we give to our elderly ones is useless. The way we converge together to settle disputes is useless. Even the way, which means that even certain, you don't have to even invite people to come for your child's marriage ceremony because it's part of our culture and it's still useless. What's the point? Since you're a Christian, why do you even have to give out your daughter in a traditional way? Why? Since it's useless, since it's rubbish, you should have given your daughter out in marriage in a Christian way. So now you are a hypocrite because of your double standard. You want to do the traditional rites and at the same time the white wedding. So does it make any sense? Why do you even have to engage in that traditional stuff? I am inviting you for my traditional marriage. Why? Don't you think that God, the gods of our land, will punish you and that marriage for the fact that you are engaging into that tradition, that the curses from this land will follow you wherever you are going? Because with your mouth you have said it that our culture is rubbish. So why do you want to invoke the wrath of the gods of our land upon yourself? You said that our tradition is nonsense, so why do you still have to engage into our traditional stuffs? You don't have to. Leave it. Follow the ways of the white. Whoever comes to ask for your daughter's hand in marriage, hand her over to them. Just organize a party the same way there was a party in Kena, a wedding party. Yes, there shouldn't be anything like gathering of all these people and then we have to follow it in the same traditional manner. We don't have to do that. No, we don't need it. Let's do away with it. When somebody wants to marry your child and you ask, they say that he's a man. A man is coming to marry your son. You don't have to say anything. Just the only thing you have to do is call your son. "Are you sure you want to marry him?" And he says yes, it's all right. Any day they give you anything to sign, make sure you append your signature, give your total support, because the whites, they approve of it. And Pope made a pronunciation. You have to bless them. We heard this from the Pope, the head of Roman Catholic Church. We heard it. You shouldn't discriminate. So my dear, when it comes to that aspect, you must allow for it. Yes, and don't you ever scold a child for not saying good morning to you in the morning. Rather, he says, "How are you?" So when a little child says, "How are you?" gladly says, "I am fine." Gladly say, "I am fine, thank you. And how are you?" Yes, that's the greeting. A little child will ask you, "How are you?" That's all. "How are you? How are you?" If you dare raise your finger on him, he calls the police. "Hey, ụmụazị kịta, ụmụazị kịta." No, you don't have to complain. Ịchọrọ ya. O wee na-akọwa na ịjụ ekwensu gị, jụọ ọrụ ya niile. Would there have been cell phone if there was no Africa? For you to have this cell phone today, you needed Africa. The resources came from Africa. Do we talk about cars? Even this your aeroplane and stuff and what have you. Why do you think that these people are the ultimate? Today, what and what is coming from there that you are using? How many times have you gone to a shop, a clothing shop, to buy that stuff from America? iPhone anyị ji n'aka, ọ na ndị lụrụ ya, is coming from China. When ị na-use Apple, the Apple iji n'aka is coming from China. Hello? Even Gucci ị na-eclaim iyi na-arụ kịta, China ka akwara ya. How many stuff ka iyi si na UK as your colonial master, as ndị a bute elu gị ife a? How many ka iyi taa si Italian, as ndị Rome ahụ, ndị a wetalụ ya? You are today depending on China. Every gadget in your house was coming from China. The TV in your house is Chinese. The musical gadget in your house is Chinese. Everything you are using in your household is China. All the lights, your AC, all these stuffs are coming from China. So why are you making a fuss about all this? Why are you not patronizing them? Because they are this, they are that. You go China today and na-akọ ụdị akụkọ a. Nobody talks of this nonsense in China anymore. The Chinese are teaching their children in their own language. So why is it a crime for us to teach our own children in our own language? Why do I have to learn how to survive in another man's language? It means that my language is nothing. And that is what they've succeeded in making me believe, that with my language, I am not going anywhere. But today, you and I can see that even with their language here in Nigeria, you are not going anywhere. 70,000 naira minimum wage, which was signed into law, has yet to be paid. Are you earning 70K? You are not. 70K, which cannot even buy you a bag of rice. Yet they are still deliberating on it. And then how much are they earning? And then those ones, the lawmakers, see how much they are earning. You see how they made sure that they frustrate you. And when you hear that word "downtrodden", you are part of it. It's you. And once you are in that state, what sets in is what is called anxiety, stress. And then you go into depression. Before you know it, you die off and go. Man die go and woman born another. That is it. You feel that you're a useless soul. I say emancipate yourself. Drag yourself away from this whole nonsense to know who you are. It's the moment you realize who you are, then you know how to step. You said no. Now Zeus coming to say all these things. I wish I can educate him to understand what is culture. Ebe a sị gị na Nigeria lacks maintenance culture, and it's true. We lack it. It's because we are confused souls. I am telling you. We are confused, and that's what they want. Today, for a girl to accept you, she has to assess your neck to see the gold you are wearing. And once you are not wearing a gold, she believes that she doesn't have a future with you, that you are not rich. A woman today wants to be with you because of the resources. And the very moment you are no longer with that resources, she leaves. These are the things you want. So a girl is getting married to you because of your wealth. And after some years, she's willing to quit that marriage so that you will split whatever you have. The same culture ndị ọcha, and I like ya. And I will tell you what, continue making money now. As long as you don't like our culture, you want it the white way, continue making your money. A woman will come into your life who automatically is a gold digger, a woman without conscience coming into your life, not because she loves you, but she loves the resources that you have, and she's coming here with intents that tomorrow she's going to divorce you and do away with whatever wealth you have. They will share it into two. The court is there to help her. Why y'all, why don't you go and sign? Why don't you go and sign? Imagine. Go and sign now, go and append your signature and divorce. So people are now urging you to divorce your marriage because they feel that that's the only way to punish you so that you can. And you forgot now that whatever you wish somebody can turn around and come to you. Tomorrow you might find yourself in that situation. He might not even come to you direct. It might come through your children, and before your very eyes you see that everything your children have made you. We saw Tiger Woods, didn't we see it? It happened to Tiger Woods. We have seen even this latest one, this actor. He was a singer and then became an actor. We saw that even while he signed a contract for a new movie, all these things happened. That woman targeted everything. He was crying, shedding tears before the world. I've forgotten the guy's name, one black tall guy. It has happened to a lot of blacks abroad. We saw it happen to Hakimi, and then the brotherhood became happy because Hakimi willed everything to the mom, so the wife couldn't see anything to go away with. So now, wishing somebody all this evil, I wish it to yourself also, and it will happen to you. Either it happens to your son or it happens to your grandson. One day it will happen. Tyrese, yes, we see that. But a core Igbo girl who is well drenched in our culture will never be asking you for divorce because she wants to get or to tap into what you have. No, she won't do that. Her major concern is how to keep this family running. Even when things are falling apart, she's the one to put it together. Because women sometimes, they are more calculating than men. Yeah. That's why they are helpers. They are not meant to carry the load. They are by the corner to help, give a helping hand. Those ones who knows the core value of who they are, of being an Igbo girl. But all these ones na na-akọgheri because na-efuru ndị ọcha na-eme ya. TikTok world, social media life, just to come out here and showcase nonsense. You think that showing your boobs now makes you everything. It shows less of you. It shows the whole world that you don't have a good upbringing. And a man who is being lured away by his lust will just be after your body. Did we forget? How did we forget? Is it by the brainwashing? We forgot that our own mothers, they never showcase their bodies, their own beauty. They allowed their beauty to only exist in the innermost part of them, which is in the heart. They moved away the beauty from their faces into their hearts, so they have beautiful hearts. In that manner, they were able to stand and raise us as their offsprings in that marriage. Today, you said no, you wanted otherwise. That is why you went and took away the beauty which was inside and placed it out here, and people could see that this is the only thing you have. You have a bitter soul, and that doesn't represent us. It's just because you are trying to chase clouds. You are chasing after novelty. You are chasing after something that is not yours, and you are still struggling. You are struggling to adapt to it. You are struggling. Everybody can see that it's not your thing. It's not part of you. Ikunye kịta ka ije lụọ ike ifu nke na-ebe akwa last week. Ike ya ahụ jiwuzi ya, ọ debeziri ya n'elu. Na ya afụgo some girls nọlụ na that state, they died. Why do you want to have a big ass? What for? What for? So your quality is determined by the size of your ass. That is what you want us to understand, that the quality you possess lies in your ass? Or you think that that ass can keep a man? The ass cannot keep a man. He's only a stupid man who is being carried away with all these things that will come after you, and after a while he will see the real you, and then what happens? He will run away. He won't mind forgetting about how much he spent on your marriage day or your wedding. He just want to regain his sanity because you are nothing. You have nothing to offer. Ọ ihe ị na-agbaso gasị ka ị gbaso nke a, gbaso nke a, iji akwagide gị ike, kwagide gị, na-eme gị operation from time to time, surgery nke eme gị nke a, ka gịnị wee mee? Some women zụ ajụ na ha ya enye nwa ha ala kama ha ya ga-ada. Ịkpọrọ onwe gị mother, then imesizi ife a, gịnị ga-eme? In Edo today, kedu ife bụ state ọ nọ n'ime ya? Let's talk about Ini Edo as a case study here. Ọ nụọ na di before, gbapụta na di. Ọ dị ime, ọ wepụrụ ya wepụ. Ọ chọrọ ka ya maintain ahụ ya, ọkwa ya. Today, ị ma arọ n'Ini Edo dị arọ one ka iche na ọ dị? Rita Dominics, after everything o mechara nụọ di, mana ọ na ụdị a, ọ nụrụ ya asị ọ nụrụ ya mgbe ọ kwesịrị ịnụ di. Ọ na ụdị a, the age of kwa 46 years ka ọ dị wee nụọ di. Ụmụ ihe niile a na-emesi film na be anyị na-ebi fake life na ka their life dị. Some of them batalụ nụkwara ana di nna achọ nụọ ife movie a ka ya run godo life ya. Omotola Jolade Kehinde, ọkwa ifụrụ ya na o move from that thing, face a new life. Mana o nwere ife a na-akpọ phases, from one phase to another. Ọ ma na nke a nọ before her bụ the most important. Like yesterday I was telling you na ị ga-esi from one phase by another phase. Ị mere ya ka ị dị popular, ka ị wee kpata ego na movie a ga-enye gị ego. Anọ ife ị na-emeli ya, you enjoyed your profession to make money. Eventually you got married and your husband is rich enough to look after you. So what do you want? Give birth, raise your children, give your family attention. That money you want to go and make, the money is already printed and your husband has collected it. It's here at your reach. So what next do you want? You still want to be flaunting an ass? What is in that ass? What exactly is deposited in that ass? It's only a man that is a dog that will always be after your ass. That ass that somebody will look at and be like, "Yo, yo, yo, yo." The very moment you start sleeping with that ass in the same bed, after one year you get tired of that ass. One year, 2 years, 3 years, you won't see those things anymore. Ike ga-agwụ gị and ịkwụsị na ị na-ebizi ndụ on regret. "If I had known, I wouldn't have." The next thing ya nwee tinye ka a divorce, because na ndị mmadụ ka na-asị ya, "You are so beautiful. Yo, I love you, I love you, gorgeous," this, that. Ebe a na-abịa ya n'isi, ọ na-ebu isi, ọ maazi ya ihe bụ na oge na-aga aga. Before you know it, menopause akụọlụ kpọmkpọm kpọmkpọm. Ọ bịa ebe mmadụ ga-agwa gị ihe eji anya gị fụ ya, efu ka arụ gị na-echange, ma na menopause a abịa. After ka ị gbagharịchazie all these things ị na-agbagharị, i wee startzie ịmụ nwa at the age of 48. So ị ga-anọ 50 something na onye na-ekwu okwu ịmụ nwa ka akọ ya bụ ịdịzi ime, ịdị n'isi, ịdị n'afọ, ịdị n'ike, ịdị ebe niile. Etu a, ee, even cup mmiri ebe a ka ị ya akọ ya, ewee jede chọọ cup butere gị nke dị gị n'ọkpa nta na ebe a ka ị ga. Ike agwụgonu, arụ anọghị ụfụ. Ihe esuru gị ịkpọ n'ike nke a sute onye esu, ndị sugar daddy na-esu, ndị fine boys na-esu, ndị actor ibe gị na-esu, producers, directors, ibe niile, gwomgwomgwoto ngwongwo. Ma ntụtụ adụrụ gị adụ n'ike, fụọ ya bụrụ brombro. Ofu mbọsị, ofu ike ga burst, abụ apụtaba. Anya na-emere gị ebere. Tonto dike, ọ nakọtara onwe ya atọzi ụtọ. Onye idiri ka ọ jee rụọ onwe ya, arụọ, ọ jee rụọ onwe ya, rụchaa onwe ya. Ka ọ rụchiri onwe ya, original anyanwụ bụ the monster ahụ nọ n'ime ya na-ekwu okwu. Mgbe ọbụla onye dịka onye mụrụ ya nwa ka ọ pụtara si na 40 seconds, 40 seconds a ka na-eproduce kwe children taa. Eburu plastic na-akpagharị, ikwu okwu mee omume, ama na onye anụnwa agarọ ana onwe nwoke ị ga-anọnwu with. Isi n'aka chọọchị mapụta, banye n'aka akpụkpọ ogiri, si n'aka akpụkpọ ogiri mapụta, ịmanya etu anyị na-amagharị. Even mbra sef ka onwe direction destiny etiko. Kedu ife ọ ga-akwụ today na-enye gị as a reason kpata na ọnụbeghị? No, what can she give as an excuse na ọnya mere anụbeghị? O torugo oge ịnụ di, ka ọ na-ego ka ọ na-achụ, ka a gwara ya na ịnụkwara na di nke gị aga na o ji wee bụ na destiny etiko nọrọ otu dị anụghị di. O nidiri di ya kịta, o nidi enyi ya, mana o nwere ike ma ya fụzina onye ga-enwe value for her. Otu a ka ọ dị. Ịghọta na life a nwere ka o si adị. Nkọli nwa Nsụka nọ today, ọnụbeghị di. Ife dị ka arọ ne ka ọ dị, mana o nwere oge ihe abịa, ndị a dị ajụ ha ka a chọpụtachaa ego. Ọ chọọ ka o go mansion, ọ chọọ ka o mee nke a, ọ chọọ ka o mee nke a. Onye akpọọ ya ebe, onye akpọọ ya ebe a, o jideta ofu aka, before you know it, akụ asịrị nke ahụ ebreak up. Onwe a nke nwere focus, because na the culture adịrọfa n'ime. Ịmakwa na nwaanyị na ụsọ nwaanyị bụ na onwe shamefacedness. Nwaanyị ekwesịghị na ya anya ọkịkadoghị anya, mana anyị afụ nwaanyị taa, gị nwa bụ nwoke sef ga na-emezi ifele nwaanyị a na-eme gị, nke nwa na-ewepụ iru gị ewepụ, ọkịkadoghị anya. Mana mgbe mbụ bụ ine nwaanyị anya okputobe iru na ị na-anọ malụ the culture na ọ na-abụ a na-agbado nwaanyị before debe owere ọkpa na-ese ihe n'ala, ifele na-eme ya. Nwaanyị a ga-enenwu gị anya n'iru. Mamụ ya kụziri ya akịkadozina mmadụ anya. Ihe niile a pụọ na ha n'anya today. Onye a bụ challenges and difficulties dị n'ụzọ fa. Inesizi ụdị ndị a, ije meta ha ọyị, si na ha bụ your role model. Ụbọchị ahụ ị metara ha ọyị, di gị ene n'anya, di gị ene n'anya, fụ na the way ị na-aga abụrọkwa the way company ị na-ekeep abụọkwa the right one. O wee kpọọ osi na ọ chọzi ọyị gị na onye a, di gị abụrụ na onye ilo. Di gị abụrụgo onye ilo. Ọ na-ediscuss gbazie ya ihe ege di gị ntị na nwoke a nwere ihe ọfụ ka gị na akpakene ya. Ị mara afọ ị na-akpọ, ịkpọ ya sị ya ma ịgwagodu m, o nwere ihe efu na nwaanyị ọyị nwaanyị a kere ihe efu na ya. O nwesịghị na ene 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 na ihe a na-afụ na nwaanyị a ga-etisapụ ụnụ. I respect ya na nwaanyị a na-ịmabụghị ya before. Ọ di gị kpọba kpọgotara gị Lagos a, di gị kpọgotara gị Congo, di gị kpọgotara gị South, di gị kpọgotara gị UK, di gị kpọgotara gị Canada, obodo ị nọ na di gị kpọgotara. Gee ya ntị. Baịbụl ahụ ibu n'aka kwọsị gị na ọ bụrụ na ofu mkpịsị aka a ga-eme gị ka ị maa n'ọnya na ngị gbujipụ ya. Mgbe ahụ ị na-agụ akwụkwọ, ị na-amara onye ọkwa dị ndụ. Mgbe ahụ gị na di gị nọ na-anụrụ di na nwunye na ọkwa ị na-eme ọfụma. Nwaanyị ji buzie na ịke ọtụ onye a off your life ka ị enjoy ya your marriage, esi mba, ị na-edisobe ezi the man at a point because na onweghị ọrụ kịta nọ, gị nwa bụzi breadwinner. Ọ bụ ịbụrụ breadwinner, gịnị ka ọgọ nwere ihe dị ya ebe ndị against bụ na ọ gị bụ breadwinner, mana the man jụziri na onwe ihe ọ chọrọ ime ọhọ na olu zuru job ya na-achọkwa ọzọ. Nke nwa na-ewetagodi one or two at the moment ọ na-achọ, ị ga-ecool down na support na family a bụ ngị ya na-ebi ụdị ya. It doesn't matter onye ọ dị n'aka. Nyanwa na-eweta since ị na-anwe ihe ị na-eme. Mgbe ị nọ Naijiria, o si obodo oyibo na-esendịrị gị na family gị ego, ị na-adị mma. Ọ na-ewejire nna gị, ọ na-ewejire nne gị, ụmụnne gị, ọ na-agba, ọ na-awere ha aka, na-edozi ọnọdụ gị, na-eme ihe niile. Ịgbagotagozie kịta, aka nwoke a daana, ụwa niile anụ ya is a useless man, onwe ihe ọ na-eme, this, that. Olu n'oge anyị ga-amụ ihe ya bụ ka anyị nachiga back to the root. Root a bụ our ancestry, root a bụ our elders, root a bụ the gods of our land, root a bụ our culture. Ife a niile, ịmara etu a nne gị si eme, nachiga azụ. The respect o nyere your father wee enjoy ya the marriage, you need to go back and learn it. The way your mother talks, kwuo okwu ka onye ṅụrụ ala, ṅụjuo mmiri ala afọ. That is, let's go back to our root. That is our culture, which is not rubbish today. Now, who is making you see our culture, see ije na be dibia as our culture? Dibia bụ an institute na-eme exist in our villages, in our clan or in Igbo setting, Igbo society. Ndị a na-offer, ha na-proffer solutions to spiritual issues. Enwe ife dị aṅa ị chọrọ ịma, you go there, they bịa ga consult their medium, gwa gị na ihe a bụ mysteries to life, this is what we see, this is what we see, enye gị solution. Ime enyi dịrị onwe gị free, ị na-ejekwa na-emekwa ihe ị na-eme. Ị nwere ike ịnọ 100 years, onwe ihe jikọrọ gị na dibịa, onwe ihe iji eme na be dibịa. Ọ bụ dibịa ya eje ka ọlụ gị ugbo, ọhọ dibịa ga-eje je zụọ ọlụ gị afịa, ọhọ dibịa ga-abịa gwa gị ka gị na family gị ga-esi wee na-ebi. Ụdị ife ahụ adịrọ. Ọ bụ na otu ị na-azụ enwe azụ nwoke na ị na-agba mbọ, ife abụ 15 years ị na abroad na ịghọta ihe na-eme eme, iputu oke ọnụ isi dibịa nna ya na-enekene gị ife ka ịghọta kene na ịghọta nke na-eme eme. Ọkọ ọlụ gị na ewe jụrụ ya na ọgịnị ka m ga-eme? Ọ sị na o nwegwu ife oge na gị were ọjị kpọọ ndị ichie gị, kwuo okwu aja nta na be dị na be nna gị, kwubie okwu ma ife dị ona, ma ife dị esi a ihe a ka m na-emasị. Onye na anyị were iwepụta 10,000, 10,000 ahụ igbalicha, efu na iwere change kai kai 3000, ọjị 500, nzu na edo ibe ahụ ikwuru ọtọ mechie ibe a, ijire mkpa gị na ụzọ a na-akpọpe ihe a na-aga. O nwere ihe ijezi na be dibịa ahụ imechi, o nwere ihe ngị na ya ji na ije gị, ọgwa gị ihe ị ga-eme, mee the thing, ọ na-agara gị nakpuru be gị, mrebe your business. Ọ dibịa ga-akpọ gị na phone n'ụtụtụ, sị gị na ngwa, gị teta ụla, ngị ka nzu na ngị tụọ nzu, ma ngị wapụrụ chi gị ọjị, ma ngị mee nka. Dibịa ibe abụghị ya. Ịmago na nzu stand for purity. Ọ bụrụ na ị nwere ike ije n'ụlọ ụka ka enye gị oriri, because of oriri nsọ, ka isi be gị wụọ ahụ wee jebe n'ụlọ ụka, ịgbaje ka e wee were ti gị n'ọnụ, kuru ọbara Jizọs kụ gị n'ọnụ, sisi ihe a ka ị gbara jebe n'ụlọ ụka. O nwekwa ihe stopụrụ ụfọrọ na etetara ụla na otu ịbụrụ ga ngosi gị ọkwa nzu. Nke a bụ ọkwa nzu m, ọkwa efere ife a bụ nzu, ọ nzu a dị ya so na-enwere m enwe. Nke a bụ edo, ọkwa efere ya. Ihe a bụ ose ọjị, enwere m ya. Nke a bụ ọjị nwara awa, mana ọjị ya kpọọ na nkụ, ọkwa efere ya. Ya bụ ọjị nwara awa. O nwere ihe dị ya, it's nothing. Mma anọnwụ na window m ebe a, m ga-anọnwụ n'ọnụ ụzọ m, tụọ nzu, mee m chọrọ ime, njebe. Abụ m onye nchụaja just like you. Ị ga-achụnwuru chi gị aja, you don't need the third party. Maka na ọ bụrụ na ị na-anya, ị ga-afụ na nna gị omere ya, na nna gị ụkalụ nzu eme ya ka ọ bụrụ onye ọjọọ. Ị gafekwa compound unu, pụtakwa na next compound, ịfụkwa na akakwara nzu ebe a. Ị gafekwa compound unu, pụtakwa the next one, ịfụkwa na ndị nke akalụ nzu. O gosi na ọka ndị obodo unu si eme. Iju onwe gịnị bụzi ka nzu ebe akara nzu egburu ya mmadụ? Mba, ebe akara nzu ọ na-aka nzu a sị na nwanne m nwoke a anajide ya na ihe ọ na-eme ama aganata this ihe anụ ya. Ebe a na-aka nzu a, ọ purity ka a na-aka nzu. O bịanụ malụ nzu, ndị ichie anyị ma na ụnụ nọ enu malụ nzu a na malụ nzu. Ife niile ị na-ekwu, onwe onye ị na-ekwugide, ịnọdụzi ebe ị na-agọzi for ọganiru ngị nwa na ezinụlọ gị. Ịkpọ third party. Ife a na be gị ka ị nọ, you are in your own house, ị na-declare prosperity upon your people or your family. Otu a ka onye nke a si nọ na family nke ya na-edeclare kwe ka chi fopụta na family ya, n'aka nzu na-ama edo, na-eme ife ndị a niile, were ọnụ ya na-ekwuru ihe ya. O needro somebody, and the gods of the land na-anụ ihe ọ na-ekwu. Maka etu ị nọ na nkwuo na Jizọs si ị mara na ọ ya agba m punishment o na ọnụrụ ya. Mana nke a nnọbe m wee na-ekwu ka ndị ichie m bilite, anabịa mara nzu ha nwa ya anụzi ya. Chukwu ada anụ nke ahụ m kwuru. Mgbe God go na-anụdebe bụ mgbe m kwuru nke ya ewu ya iwe. Ama m na-aghọta na so onye Igbo believe na ya kwuo okwu n'ọnụ ya, na ọnụ mmadụ bụ ọnụ mmụọ, na ihe ọbụla o ji ọnụ ya kwu na ọ ga-eme ya. Ka o ji chọọ medium ọ ga-eji nzu bụkwa ihe wepụtara na be anyị eji aja eme ya import. Ọ nke dị na be anyị ka anyị ji akpọku ndị ichie anyị. Anyị egori ego anyị na-eproduce ya be anyị, and for thousands of years, millions of years, ndị Igbo na-euse ya. Ndị Yoruba agbago oge na ha na-akọ ọjị, na Igbo ada akọ ọjị, na ọ ndị Igbo na-euse ya bụ ọjị. Ọjị e wee bụrụ ihe anyị ji aconsult. Ọjị ahụ, ihe niile a ka ị nechara anya kọjọọ ọnya, mana anyị eje n'ihe na eje lụọ ihe apụta, esi m na-arụ Jizọs nwụta. Nke ahụ abụrụ anything to you. Ị nenebe onwe gị, nenecha, kpọọ onwe gị asị, onwe gị achaghị anya, onwe gị ezuru ọrụ, onwe ha anything about you na-atọ gị ụtọ. Onye abụ ife a na-akpọ inferiority complex. A sịkwa na ife mekili eme a bụ self confidence. You nwere that confidence, that's why iji wee nọrọ na this state. Na ekwena m senators n'aka mee ha oyi, ekwena m many people with personalities n'aka. Ejego m occasion agbabie into two ebe a na-ekene onowu Igbo, onowu Igbo. Ọ bụ English ka m ji wee sụta ya, ọkwa Igbo language. Ma that fame today, emere m ya achieve with my language, and ịtụgharịa today, gwa na my language can take me anywhere. This language take me across many countries. Ịfụ na ọ nkụ dị na mba na-egelụ mba nne. I don't have to rely on asụsụ gị, your culture, to make it in life. Ebe mma na gị nwa ji abroad na ịnatakwa hia na ego niile ị na-agba na onwere na main market ga-emepe draw nye gị ya n'aka. Ego niile iji wee bata, ọ dị na draw ya. Onye idiri put call n'ime draw ya na exchange line na Onitsha ebe ọ nye gị ya. O nwekwa ebe ọ jiri ọ nọkwa ebe a sendisi ụmụ BSF ije na bank, si ụmụ bie nọ na bank, ịbịa ha na ka egoro dollar, gwakwa gị na ha na-ego. Even n'airport ahụ isi apụ, ha nọsịkwa di ya, a na-agba ọsọ ahịa, a na-egopụta dollar, na-egopụta ego. Onye nwụsị ụmụ bọọ ya nọ na main market ebe a, ọ ma travel. Nkụ a dị na mba ebe a na-eghere ya nri fọfọ dek niile efere alụ na awada iche na ihe rụrụ ya bụ ndị nọ si abroad. Ego ya bụ na ọchanja ebe a na ọgbarube market na ka a zụtara ego a electric amụọ street. Isi Lagos na-anata, ịbata ha na Asaba, kụọ anya like this, ị na-ene ana Igbo, ị na-akụ anya, ị na-ajụ a ka esi dị na ọ ga bụrụ n'obodo oyibo ka a kpara that money na main market Ọnịcha ebe a. Nkụ dị na mba na-eghelụ mba nri. Irutezie na Ọnịcha ahụ, efu ndị Ọnịcha na ha jiri ya own culture jidesie enyi ike, ejiri egwu egwu. Ego ọ na-eji anụ nwaanyị ọkpụtọrọkpụ a ka aka ji anụ nwaanyị, which I think na-ebe 29 naira ka ọ 28 naira. Ọnịcha nke a na-ebe ị bụrụ nwa agbọghọbịa tonite, akpọlụ gị jee n'iru anị, ị gbara akwa white, tinyecha gị ọdụ ụkwụ anị ebe a, akpọlụ gị jee n'iru anị. Mana taa na ị bịakwara ọrụ oyibo be nna gị, ọ dị mma ịgbapụ wee bịaba Ọnịcha ahụ. Ị bịa ịfụ na Ọnịcha ahụ na-emere gị nri, mana ọ mmadụ na-agbụ ya mmiri. Ha jiri ya culture na-enye anyị obodo fa ife ọ chọrọ ka prosperity wee dịgide ebe a. O nwere ife a na-eji anata ana, ife inyefa ewee nye gị. Otu a bụ na itinye ife na ana a na-ewe nye gị, etu a ka ọ dị. Mana ị bịakwa na-emebisi obodo ha, ha agbaghị nkịtị. Ị bịaziri Ọnịcha, kama ị ya abịa ikpe ego, ibe izu ori mebe ude makwa ndị anyị na be mmadụ jee mee ya be nna gị. Ị chọrọ ime ya, isi na anaghị ga-adịrị gị na mma. Curse ka ị na-ewetara onwe gị. Ị ga-emecha mara ife bụ karma. It will get to you. So all of you na-emepe ọnụ wee na-akọjọ omenala ndị Igbo, I pity you guys o. Ife mụnwa na-asọpọtụrụ bụ ọkwa ka anyị na-agbakọ si na anyị na-eme ụka. I no dey for that one. Ụka omenala ma ọ bụ ụka ihe a, ee, omenala enwe onye ihe a. Onye ọbụla to your tent, O Israel. All man na nke ya, all spirituality. Ọ bụrụ religion, you don commercialize it. Ada commercialize spirituality, ada monetize ya monetize. Ọ ya ka a monetize, ọ wee bụrụ this church ị na-afụ today. Ụdị ya adịrọ n'ala Igbo be anyị. Ihe m na-akpa m abụ ya na-akpa gị ana enidrọdụ m ikwupụta ya ka ị wee mara ihe m bụ n'obi. Nna nwe ezinụlọ nwere ihe ọghachi ime na ọ chere ka unu nakpuchi ụra ka ọ wee mee ya. O ji nwayọọ na-ata idibie na ngwuru a ndị n'onwego ndị nọrọ ya hapụ ya wee pụọ. Sometimes o nidiri consult ha, and ọchị consult, o nidiri ka ị nọrọ ya. Ọ na-consult, na-consult, na-consult. At some point, ndị ọ na-consult amalugo time o ji akpọ ha. So that time, onwe ha na-eme ha bịa nso ya bụ na ị nọrọkwa around that time, akpata oyi ebido wụba gị, wee sị papa gị na akpata oyi na wasị ngwa gị na kpuo. O nwere oge anyị na-edina n'ilo n'anyasị, elisigo nri anyasị, ata ụtọ n'ilo na heat dị, anọrọzi ya na-analụ breeze. Ụfọdụ alarụgo ụla. O nwere oge eruo, mpụ na-akpọta ụnụ ncha, ngwa, onye ọbụla na-akpuo. Ọ na-achịkọla ute na ife niile na-akpuo. Papa ụnụ aka nọrọ n'oche mpatị a dọrọ n'ilo. O nwegoro ihe na-eme, ọ nọrọ di ya na-afụ ya na onye a bụ father of this house, nyanwa bụzi onye na-elekọta ebe a anya. Mmụmụ ọnwa gafee, ọma ọnụ sound dị aṅa, ọma ihe dị aṅa eme, ọma mgbe ahụ ka ọ dịrị ikwu okwu, gwa ndị hapụrụ ya ebe a, gwa ha okwu, nekwanụ ka ihe niile si aga na nke a na ndị a na-achọkwa ịnakọrọ ya na ụrụmakwa ihe unu ya ememe nụ ịnọta. Ọ dị ka nna gị ọ na-atakwu okwu, ọ gbata mma ga na-ajụ ya na onye na-ekwu, ọsị ya nwaanyị ka anụ ihe ka a nakpuo. Ọ mụ ihe ọ na-eme. Ihe a bụ ọsọ onye ọbụla na-agba n'isi ya. Spirituality, you on your own. Ọ bụ ihe ị na-eje echisira mmadụ egwu ya na na-eje eje mmanya ọnụ n'ike nwaanyị wee mee ya announce. Ị na-amaghị ma ihe ị malitere iburu ịma ebe pleasure gị ahụ, mgbe the result ga-apụta n'isi gị ka ọ ga-adị. Ejina your own this thing bịa na-edisturb anyị. So ọ bụrụ na anyị dịrọ well informed, ị ka ya nọ na ndị propaganda, maka na onye nke a jere nwụọ n'ime ya, ewee na-ajụzi gị ndị nke jere na nke Jizọs ahụ ebutere mmadụ one nwụrụ n'ime ya. Ọkwa n'anya mụ na gị a ka ejere n'ọzọ obodo wee gbagide ndị mmadụ, gbagbusicha, gbagbukwuo papa bishọp na ya bụ ụlọ ụka ọ nọ na be Jizọs. I kwuru gịnị nya ka anyị kwubezi ya na onye ọbụla pụta n'ụlọ ụka, na ụlọ ụka ha na ọnwa Jizọs adịghị ese ego ka na na-agbagbusi ndị mmadụ n'ụlọ ụka, ebe ọ bụ na ofu onye si ebe a zuzuru jekwu onye dibịa, asị ya na-aga 45 ya na-aga eni ya n'ala, ịma na onye nke nwa sense ọgwụ a na-amarọ ka esi ya agwọ ife aya sị gị weta bụ gị weta akpakwuru danda ka e wee gwọọ dị ọgwụ. Iju onwe gị ka e ka danda ha ọnọdụ ka sị gị weta mosquito stomach ka e wee gwọọ ọrụ gị ọgwụ ọgode ya ịkrọch ya mosquito ma bụ ya na nku ya bụ ife na ihe afụzi stomach nwa, mana anyị agwaghị ya ka ebe nke chọọ nna buru problem gị pụsị ebe a pụọ. Ọgwụ a aya ekwe ọgwụgwọ. Onye nke a sị gị na ya eme nke a kee mkpọmkpọ rules e nyere gị ihe a, i wee na attribute ya to our custom. Matias mere ka ọ chetalụ gị mmadụ one nwụrụ na nke Mbaka. Enwere na stampede ebe ahụ sometime, more than 18 people anwụọ, and so many other places n'ọwọ abịa ebe a gbagbusie ndị mmadụ n'ụlọ ụka na be Jizọs nke TB Joshua anọ. Ụlọ ụka collapse, ọ bụ hotel ya collapse. Ewee sịkwa anyị na plane nwa ji wee fefe, a na-akọghịrị plane nọ na-efefe na axis ahụ on daily basis. Nye ebe ọbụla plane fefere dan hotel ka na Mafoluku. Yes, ije na Mafoluku today, plane ka dị ya. Ije na Ikeja, houses, hotels ka dị ebe a. Plane na-efe apụ everyday na-anata onwe ha. Nke a sị gị na collapse, mana ife mata bụ nọọ na n'ụlọ ụka ka ihe a mere. One ka anyị aga, one ka ya mmadụ one ka e butere na nke TB Joshua nwụrụ anwụ. Ọkwa ndị dị ndụ ka efu. Mr Ibu ya akpọ wee jụọ ụlọ ụka n'one ọ dị ndụ. Ernest Asụzụ ọ na ebe taa ka afịa Leo Mezie ọkwọ jere na ọkwọ jere ọkwọ nwụrụ anwụ. Most of ihe niile a ebucha ha je onwu na-efuru ụzọ. Clems Ọhameze ọkwa ọmọfufe yi ka ọ gịnị, ego one ka o nyere ya? 8 million ka ọ bụ ego one ọ na-nwetara onwe ya taa. Ụmụazị pụtakwanụ, moto ha plọngụọ n'ime mmiri na ụmụ akwụkwọ esi m jechere ihe n'ụlọ ụka pụta n'Enugu ebe a, moto ha danye na bridge nke ahụ aga. I kwuru gịnị about it? Nke nwa m jiri ozi ọma egbufu ohi ya, ọkwa Jizọs ka ọ kpụrụ ọnụ ndị ugwu egbuo ya dị ya. I kwuru gịnị about it? One ka a ga-anụ, one ka a ga-arapụ fada na one ka egbugoro so far. Ihe agụta ni fada egburu egbu ọnụ na Naịjirịa maka iyi n'oge Kristian, ihe agụta n'ihe ọnụ a na-apụta n'ụlọ ụka kpọpee gbagbusie ndị mmadụ. I kwuru gịnị about it? Nya ka anyị condemn ọnụ ya, maka ọ bụrụ na ha eyighị anya bụ ihe ha kagharị nwụ, ebe ọ bụ na ofu onye ejere eri ehi ya ọnwụọ n'ime ya, imepe ọnụ na-akọ ọdịnala omenala ọnụ agụọ ndị nara n'iyi one nke ka kịta. Ebube Mmụọ Nsọ, ọkwa ndị mmadụ anwụọla na nke ya. I kwuru gịnị about it? Kedu ihe ị nwere to say about it? Ka ọ nnọọ ka ọ wee bụ nnọọ na ịnọ at right standing with ndị mmadụ. E nwere ife mma agwa gị ebe ahụ a na-ekwo na-eje, onye ọbụla na-ekwo onwe ha truth na ya. People just na-ekwugharị na-abịa na your side. One bụ na ịdị inwe luck, ọ bụghị na na-ịmaka ihe na your wisdom mgbe iji wee nwee such followers. No, ife a luck ka ị nwe. One, you are still a young boy, you have not gone anywhere in life, you nwebe experience about life, mana sometimes ị na-like ikwu okwu karịrị gị. Ife a luck ka ị nwe, you are just lucky. There are things you don't say because na enyebe gị reference from ihe niile ka akwụba gị kịta, efu na enwe ihe ịma about ihe niile ị na-ekwu. Ajụọ gị omenala esi na ọ dịrọ mma kịta, ka o nwee ihe ịma bụ omenala. Nenu your definition of omenala. Onye jere na be dibịa ka a gwọọ ọrịa ọgwụ, ewee gwa ya na ya enyi ya na ala, ịjụ onwe gị, onye a sị ka enyi ya, gịnị ka ọ na-eje n'ime ebe ọ na-eje ka ije obodo oyibo? Ọ bụ kọlchọ anyị, ọ bụ anụ kọlchọ anyị. Kọlchọ anyị bụ na ị ga na-echu uchu n'ọlụ, ị ga-adị ike ọlụ anọ, onye rụọ orie na-aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Nya bụ awa kọlchọ. Onye anụnwa achọ ịrụ, ọ na-achọ short cut. Ọ bụrụ omenanị ọ ji ịgwọ ọgwụ, kedu ọgwụ ị na-agwọ? Ihe a ga-eni gị n'ala ibu ji a na-achọ ka esonye gị n'ala, e wee na-asị na rules e nyere ya. Which kind stupid rules ka ị na-eweta? Ife m anyị nwa na-anọkwa na-agwa gị, wepụ na aka n'ọgwụ ụnụ agwọnwe na ọgwụ na aja karịrị ọgwụ. Aja bụ sacrifice, which na na-eme ya is acceptable everywhere. Even ihe mmadụ wetara nye gị bụ sacrifice. O nwee ego mmadụ ga-enye gị, ọ sacrifice that thing gị jide. Ọ ma na inye gị ihe a na mkpụrụ obi gị ga-adị happy na ị ga-agọziriri ya back. Na even nke ahụ esi ya, "Daalụ, my brother, thank you very much, Chukwu gọzie gị," inye gị ya ngozi onidi. The same way efere ụmụ ihe anyị na-eweta nye ma onye jee na motherless babies, ọ sacrifice. O nwere ike o nwere ihe ị na-atụ anya ka ọ meelụ gị. Na ihe anyị na-atụ anya ka o melu, you have to sacrifice something ka ị wee nweta ya. Ị na struggle with your life now, you needed your life, ị ga-sacrifice one or two. Ị nwere ike ya sị ngị sọba akpụ, ngị sọba nri dị starch, nwere starch, ngị erizina proteinous food, ngị all sacrifice. You must sacrifice it. O nwere nke ị ga-asị nga ala na nwaanyị for now, ị ga-eme that sacrifice in order ka ị wee achieve one or two. So aja karịrị ọgwụ. Ọgwụ na ị na-agwọ ọ bụ ka ị force hands of nature. Ị chọzie ịga through the process, nya shortcut ka ị chọrọ, anọ na backfire. Onye backfire la ebe ị na-attribute ya to culture anyị. Ngwanụ, nke backfire na side unu efu na culture onye ọcha dị weak. Ọ bụ culture a ka mmadụ kwesịrị run after is weak. O nweghị anything good na-apụta out of it. So why should I go for it? Why should I emulate it? Onye ka ị na-akpọ di ya ma iruo n'ụlọ ụka ahụ? Who are you calling? Ị na-akpọ Jesus Christ. Ijikwuzi ike akpọ God kịta, I replace go God with Jesus. Onye Katọlik a na-ekwu na mamụ ya adịghị involve na ya na-ekwu enwe isi. Ngị nwa nọrọ na Anglican, ịma onye bụ mamụ ya ka a gbasa efu na unu dị confused, unu amaghị ihe unu na-eme. You know why? Ihe abụ ihe ihe akọwata n'ihe ọfụma. Madonna, ịma nke bụ Black Madonna, ịma nke bụ Madonna Mary ahụ, ịma akụkọ ya ọfụma. Ajụọ gụ concerning Mary ahụ, you no know the story. Ajụọ gụ concerning Jesus, you no know one single thing about Jesus. Ha kedu ihe ị na-agbagharịzi? What do you know about Jesus? Nothing. Akụkọ akọrọ akọ ka ibu n'isi, akụkọ na-enwere isi na ọdụ n'ọnwụ ewee kunikwe after 3 days. Ị kwetara na onye a nwụrụ kunie, ọkwa ya na-akọ ihe mụ na gị maara ọfụma na ebe niile ala akụkọ onye ọcha kọrọ ka e wee jide mụ na gị. Ka ọ kọchara akụkọ ahụ njebe ya, kọkwa na anyị ụmụ ife emesi invent ya na-akụziri anyị ya na onye a wetara cobalt, weta nke a na vidiyo na o wee lụọ vidiyo na ife anyị wee result to cell phone, which na ọ sị na mgbe ọbụla ị ga-eme nke a, na-ekwe ife ọ ga-apụta. Asụọ ya, tụgharịa na asụ taa, anyị kara ịda alụ cell phone. And ọ bụ na anyị na-alụ cell phone ya, our life aka redio na o nwere reason m ga-eji wee gụrụ 2 million plus si na m na-ego fold Samsung fold gịnị, 2 million naira plus. Eguru 2 million plus n'ihi na ego iPhone 16 ka iPhone 15, anyị kara ịda alụ nke anyị. Ma ọ bụrụ na akọwali ọfụma ebe ahụ ị ga-esi ya baa ụlọ, achọghị ịkọwa ọfụma ya bụ na ama akụzighị ya na your language ka ịmụta ya ọfụma, mana anyị akụziri gị ụzọ eluigwe in your language. Aha ncha niile ahụ o nwekwa nke dị ready ije eluigwe a kịta ya ka eji, mana ha na-aghọrị onwe ha. Ndị mburu eburu ya eburu, kama ọ ya anwụ ka Steven si tugbuo ya n'okwute, kama ego anyị akwụ ndị a si were ya jee nye ụmụazị na-enwero nne na nna, ajụ ha ewere ya ka azọpụtagodu life ya. Mana ịbịakwasịghị na Apostle Paul, for me to live is Christ and to die is gain. Ọ ga-anwụ ọnụ ka ndị a ejụrụ ajụ. Kpadola onwe gị akụ n'eluigwe ebe ori na nchala ada erichapụ ya. Ma ya nwa na ebe a na-akpa akụ nke ya n'ụwa, na-arụ hotel, na-edevelop, ha nọkwa into real estate, ihe ọbụla a na-eme eme anọsị ha na ya, ego ka eji eme ya, ha na-agba private jet. Onye si na ya na-akwado na Jizọs na-abịa very soon na-eji go private jet, ọ na-ịma na ihe niile aba asị. Ọ bụ trumpet ya gbuo kịta, kedu ife ọ ga-enye aza na akaụntụ? Ọkwa enwa bụ onye sigo na ọ ga-adịrị onye ọmụmụ ife abụrụ difficult na onye ọgaranya ya abanwu di ya nyanwa ọ bụ ogbenye. O ruo na nke ya kịta, ọ gwaghị na onye na-efe na ya na-efe rich God, na ya kwesịrị ịdị rich. Like really? Ichefuo na onwere ihe kwuru about riches na Baịbụl ahụ nke gị na-agụrụzi ebe ahụ. Anyị bụzi ndị a na-achụ ego ihe nke ụwa, anyị na-achụzi ihe nke ụwa, ịkazi anyị jide ego taa. Ịmazi ihe bụ ka ịkpado akụ nke gị n'eluigwe, ihe m sozi anyị akpịa n'ụwa ka ezi edizi iche na anyị nwa na ngị nwa na-akụziri anyị ụzọ eluigwe. O gosiri na o nwee ebe bụ eluigwe na ịma na ihe niile aba asị. Ọ kwesị na Jizọs na-abịa very soon. Ọ na-abịa ka ihe ma na ọ na-abịa iwee na-azụ a na-azụ na ihe aba na unu bu ana wee bịa ibu ana bịa ụwa ana dị bịa anaghị adịkwa ịnaba. O nwee ndị na-enwero ana unu nwee too much, rapụrụ unu. Ọ bụrụgodu 2 acres na-eke ndị mmadụ, ọ bụrụ give away unu mere, mana unu jụrụ ajụ na unu ahịa eme ya. Unu bụ ndị aghụghọ. Ọkụ ala mmụọ ka unu nche niile ga-eje from A to Z. Ndị unu ahụ na-aghọrị ndị mmadụ, unu ncha ga-ejekọcha ọkụ mmụọ ahụ until the day you ga-realize the truth, you save your soul. Maka ihe anyị na-ewichi ndị mmadụ, you ma na onwe gị ka ị na-ewichi that thing, you don't know. Maka na ihe a kụziri bụ the opposite of ife kwesịrị ịmụta. Agakosi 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 ya n'elu onwe ha, inwe ha proper understanding about it. Ọ bụrụ na esi n'inwe understanding, kedu ihe bụ angel? What is angel? Gịnị bụ angel? Kedu afọ ya n'Igbo? Esi na mmụọ ozi. Ka ihe bụ mmụọ ozi? Mmụọ na-eje ozi. Oke e createri ndị nke a ka a na-eje ozi ka eke isi mara na ọ na-eme exist. A gwara gị na mmụọ ozi, ese ya foto o buru nku, mana o nwezi ejere na mmiri ka ya kpọọ mmụọ nọ na mmiri ahụ, esi na ihe o mere adịghị mma, ka ihe a na-eme dị ihe a. Mana ị na-akpọ mmụọ nke ị na-amarọ na mmụọ ozi, maka ị na-abalị ya Michael baa nke a Gabriel, ha nche nwesị English names. Nke ọbụla ị kpọziri afịa n'onu Igbo, ọ bụrụ nke ajọ mmụọ. Mụọ abụghị arọbinagụ. Gịnị dị wrong na arọbinagụ? Ọ na-enwe arọbi n'ụlọ? Ọ bụ sọ agụ ka enwe? Ọ bụrụ na agụ adịrọ gụ maka ihe ibi na mkpọ agụ eme, kwapụta na mkpọ agụ na ịlaikọrọ ebe gbasara agụ, maka agụ bụ ime ọfịa. London a nwe mgbe ọ bụ ime ọfịa aka atọ nrị ọdị ona mkpọ anụnwa ibi kịta, mana ife a bụ mkpọ agụ. Enwere mkpọ ụlọ, nwee mkpọ agụ. Otu a ka enwe arọ bi n'ọfịa, nwekwa arọ bi n'ụlọ. Nwaanyị nke gị ji agba gị agba, nwaanyị nke gị ji bụrụ problem. Ihe ọbụla concerning you, ị jụrụ ya ajụ. Ihe ị ga-enwe bụ ị ga-enwe internal crisis. Enwego people nwee value n'ala Igbo, anyị chere ha nwee value, ha try to go this way na-aga, ọ ghọrọ fa afịa. Typical example bụ Genevieve Nnaji. O mee film ewin award dọka, mana emechara natuo ya the whole things, gwa ya na ọ dịrị original, na ọ kwesịrị ịsụgodo asụsụ ya, use gasị asụsụ ya, ma names ife gosiri culture ya, ka ọ na the story. Enwere ike ọ ruo na 4 years na-eme the story. Onye ọcha na-akụziziri na ịkwesị ịrapụ your own, no, that thing mere gị original. Ịrapụ, once you are not original, ife Igbo bụ fake. Ị ga-adopt your own, put onye before the world, let them see. Na Chidimma, Chidimma jere contest ya Mrs South Africa, ha nwa akọwalịa na ịbụrụ onye South Africa, na o nwere ebe isi eme ka ọ malụ. And Chidimma bụ onye Igbo, onye Enugu Steeti. Papia bụ onye Enugu. Kezi afa mpịa? Echefuona m afa mpịa. Papia bụ onye Enugu Steeti ebe a, mama ya bụrụ onye Mozambique. Ama m na-aghọta. Mgbe ahụ a gwaziri ya mee ya ife akaje, ọ dị ya ka ife akaje ahụzi ya nwazi na onwe ya anatazie ka nwa afọ contest ya, winuzie Miss Universe. Ọfụ na ihe ahụ ọ na-achọ na Sokoto, na ọ dị na Sokoto. Achọzi contest for Miss World, ya nwa na-apụtagodo as the current holder of Miss Universe Nigeria. Bianca Ono a contest go win ya, nwa afọ Igbo, onye Igbo, ka efu na onye Igbo nwere ike ịcontest with ndị mba ụwa, win ya. E nwekwara onye Igbo ọzọ win gokwa ya. So efu na anyị so n'ihe a na-eme. Anyị enweo na super powers ndị jire contest ya in the world make ya. Michael Ọkpara, onye na-eni Power Mike, ọ kụrụ onye ọcha, kụọ onye ọcha hands down, buru world belt nataba. Anyị ada agba last. Naijiria anyị nọgodo n'ime ya. Naijiria mezi karịa ahazi, ọ bụrụzie plane onye Igbo apis. Queen Elizabeth bịara Naijiria na onwe ebe afụrụ moto eji ya ebu ya. O moto Louis Ojukwu bụ papa Ojukwu nke eji wee bugharịa ya. Moto garala ọnụ, onye a ji ego ya gori ya debe. O nwere Ojukwu Transport, ya nwa so na ndị izi bidoro transport Naijiria, ya na nke a na-akpọ Ojukwu Ejeaba. Ifu na onye Igbo so n'ihe a na-eme. Kedu ihe o ji wee na-adịghị ka ịdị inferior ebe ụwa niile na marvel n'ife ọbụla ị na-eme? Mmadụ anọrọ ebe ọ nọ na-akọdoghị anya ka ihe etinye onwe gị. Ife ọzọ ga-eso ya bụ ife a na-akpọ self destruct. Ị ga-eji aka destroy onwe gị, and most of you destroy go onwe you destroy your future ebe ị rapụrụ your own na-achụ ife ọzọ. Future gị destroy na you destroy in so many ways. Ị rụchara ike taa ka ị wee dị ka onye na ebe ị nọ taa. Ị mebere ka ị wee bụrụ nke a nke ịnụtazi di na ebe ị nọ taa. Ị megidere ihe a kịta, mmadụ ejighị aghasa na maka na ijiri were ike gị nye nwoke ibe gị, maka na ịmụtara ya n'obodo oyibo. I destroy go onwe gị. Ọ bụrụ na ihe oduru onwe gị, ọ bụrụ na obodo oyibo abaghị nata ihe a, there are so many things you can do and survive. Onye Igbo adịghị emebi nke mmadụ, maka o mebiri nke mmadụ, nke ya adịnata na mma. Ejire m ama m obi m ga-eji gaa nọrọ were ọgwụ mma na anya ya nwanne m na m aya like nje na-enye ya nwa mmadụ na South Africa, ọ na-aṅụ ọgwụ ọkwa ka m wee kpata ego. Ee, acha m ụdị ego ahụ. Ụfọdụ jiri tọọnụ nwa mmadụ ọ bụrụ akwụna, mana ihe achọ ka nwa nke gị bụrụ akwụna echi ịnụ na ọ na-eme na be nna gị na ịmarago sọ gị maara efe imelụ nwa mmadụ na ọ dị ministry ka a na-return to you now. Imebie nke mmadụ, a ga-emebi nke gị. Some people na-echere ego ahụ si na ha achọ ịkpa ụdị a naba Europe, jee ebe ahịa bụ chifo na otu ọba taxi jee n'ụlọ ọrịa ọlụsị ọlụ ọgbara jee ọzọ ọlụgide, ọ na-eweta aka 11 n'abalị, ọ nata bie. Ọ sị ka esi one a na-eme ya na ya chọọ mmadụ ya chọọ ikpe ego anya mmiri, mana nke nwa without conscience imesị ị ga-anakwa ụgwọ ya. O nwego ndị mechara ya nabata ebe a destroy ya their life, because ụdị ihe a na-ebute ịmụ ihe na-eso ahịa ọgwụ. O nwere nke ị ga-eme mistake ị mere ebe ahụ ka ị wee grow your face, echebiri gị n'ụlọ ebe ị na-anata ebe a egoro gị n'elu kpoi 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 kpoi. Nwere ike ọ bụrụ na mkpọ a na-eti hey nna na-agba dị guy na-emetụkwa phone ya aka, ma chain ya, gold ya, ihe niile adị ya n'olu, na-agbagburu ya n'ime Benz ya, akpọ ya ndị ọ bụ unknown gunmen. Ọ ministry gị ka a returnụrụ gị, akwụọna gị ụgwọ ihe ọjọọ, maka na Baịbụl anyị busigo that na the wages of sin is death. Ụgwọ ọrụ onye mmehie bụ gịnị? Ọnwụ. Ọnwụ ahụ zutere gị. It doesn't matter ka isi nwụọ, ife mata ahụ na ịnwụọla. Odogwu gị niile ahụ akpụọ n'ala. Anyị nwa bụ ndị si na ya chọọ ikpe ya nke anya mmiri, anyị ga-abịazi mbọsị ahụ iweta life ngwa gị jee chọọ ọlụ m hero, ibute rice njọ na ụdị anụ nke ya si na stew gụta. Ọ na-ada enwede ofe akwụ ebe a nricha ya, jụọ m ụkwa kwanụ mma nọ na VIP, ebutere m ụkwa mụ nwee rie. Ị nụrụ ọkwa na-akọ gị, ị ga-edestroy onwe gị as long as ịchọ ịdị original. Originality ọkwa nwee kụrụ ya n'egwu, originality na we own the society. Ọ bụ anyị onye kụkwa n'eluigwe sị gị ọ bụ be anyị bụ anyị nọ. Ị ga-anọ be nna gị na-emebi emebi like ndị nọ taa, ọ na-adịrị ha izi ịgba mmadụ egbe. Ihe ahụ abụghọ our ways. Ị na-achụso ife na-abụrọ nke gị, okwusi ike a ga-etinye nwukwu ya ọnụ. Anyị nwere system anyị ji ekpe ikpe na be anyị, kọtụ ka iji wee gbaa mmadụ one, more than 15 people. Gịnị ka ndị a mere? Gịnị ka ha mere ya? Nna gị ọgba mmadụ one? Nnukwu nna gị, mmadụ one ka o gburu? Ịmakwa na iwaste blood nwere ihe sie iche na ịya akwụ ụgwọ ya. You must surely pay. Even okwu mmadụ kwuru ekwu ga-abịarịrị into accountability. Ma ya fọzie ihe atịrị art every show after show casting, iwepụrụ ndụ ihe ya elu nwe imeta elu na-ezugo iweta curse onto your family. Ndị nọ na family ya na-ata afụfụ a na-amarọ. O nwezi ike jee na-edina ya visa, o tinye aka ebe a, deport ọnya nke eme a na-enwegasị some problems a ya ama ebe o si. After some years, onye ọbụla mkpọọ na maa flat, project niile eji n'aka kwụ stand still. Ejezi ejube ese, achịrị m ugiri wuo na na-ekwu, "Hey, ọbara, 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 ọbara." Onye na-ekwu n'okwu a? Onye mmụọ na-ekwu okwu? Hey, ọ chịrịkwa ya ọwụọ na-abụ nke a na-asị nọ nke mere nke a mee nke a mee nke a, asị onwe ọ dịkwa ka igbuo na mmadụ. Esi na nke egbube, esi na igbuba mmadụ, ee, na igbuba mmadụ na na-ekwu na nke ya na-ekwu one ka ndị na be nna gị esi anụ ndị okorobịa 5, ebee ka ha nọ? Si ee, na asị gị na ya atụ ogu na mmụọ na-ebe akwa, na mmụọ na-ebe akwa na family gị. Ụka nkụ gị wekọta afa atụ ogu. Mgbe ahụ ịfụ na ọrụ esie n'ike ya ka a ya emegidezi. Finally e wee nweta afa ebu na o nwere onye ahịa akpọ ị na-aṅụ iyi na nwanne gị a adịghị na onye emenwe ụdị ha ya asị gị kpọke na onye ya ka a ya emegide. Mgbe a ji ekwu ihe a, ọ gaa na ya nwere ike na-edina anyị ya maka ọ nọrọ ebe a. Ndị mmadụ a na-ata afụ ihe a na-amara anya ya. Enwere ike family a nwere ike tụọ alụsị onye gburu nwa ha, ihe dị one achụgharị bịa alụsị obodo ha abịa ụgwọ ọbịa omitikwa. Alụsị dị na be unu, alụsị dị na be unu dị guilty because nọ ihe mere ndị a bụ na be ha ka o si. Ị na-echezi na ka ije gwọọ ọgwụ ka e wee chebe gị ịtọ na ịgwọ ọgwụ, ịgwọ nke ịgwọ nke ya, ibido ha na ịgwọ ịgwọba gị. Ị nwere ike idina ala n'anyasị, ị na-afụ gory pictures, ọbara mgbe ndị a na-anwụ ka isi wee mee ya ụlọ ya ekwe ya atụghị gị mụrụ anya ebe ịṅụ mmanya, ị na-etipịa mmanya, ị na-egbu onwe gị. Ya bụ self destruct. Ị na-egbu onwe gị small small, mana efe kwesịrị ịkwụba aka gị ọtọ ijebe ime ife na-abụrụ ife gị. Gịnị bụ cult? Kedu ihe o mean n'olu Igbo? Kedu ihe cultism mean n'olu Igbo? Ọ ka ịghọta na ọ bụ your own thing n'ebe ejire ka ije mụta na school onye ọcha tiri abanụ ba ya outright. Yo ha nwa na-emekwa ihe asị gị na a na-achụ n'afọ ọbụla anti-cult. Ọkwa cult members bụkwa ndị anti-cult a. Ha makwa ndị niile nọ na ya, lecturers nọchakwa n'ime ya, vice chancellors nọsi n'ime ya. Nke chọpụtara pirate ka ọ gịnị? Ọkwa ọnọta were Soyinka, ọkwa ọnọta na ofu nwa ya na ụmụ nnukwu ndị ọzọ, ebee ka ha nọsi? Nwaanyị na ụmụ gị niile a na-eburusi ya n'isi ana nke ọ na-ekwu nọ na ya abụọkwa Naijiria ka ọ nọ nọ another wing of the thing nke nọzi na UK ka ọ bụ America ka nke ahụ nọ na ya. Nwaanyị na ọ nọ na nke nọ ebe a bịa nọrọ ebe a practice ya iti anyị ewere ya na-egbu mmadụ ana ha chọọ ka ikwute ihe dị na ịkpọ ha anaghị afa iwe ha bịa. Onye si gị kwuo? Ee, ha ya ekwu ya maka ọghọ nwa mmadụ ka igbu. Ihe a na-agwa gị bụ ka ị malụ na onye ọbụla i gburu na ya ata afụfụ ya. Igbu mmadụ abụkwa maịmaị. Igbuo one soul ebe a, ọga ụwa gị na-abịa next. Ma ọ bụrụ na ịta afụ ya n'ụwa, ụwa gị ọzọ ịtasịa afụfụ, itinye aka na nke a ọ na-aga. Ihe ndị ọzọ mere ọ gaara itinye aka inogogo with your handsomeness, with your brightness, efu na ị eje far. Onye ọbụla ga-afụ na ilu bụ ebe ị kwesịrị ilu. Na ị na-ajụ gịnị mekwanụ, agwazie gị nọ ihe mee in your previous life, ọ na-adịghị ka akụkọ ifo, which many of us na-ata afụfụ ahụ. Now you will understand, many people na-ata their afụ, na-arụ ọrụ, they work their eyes up. Ma ya bụ na ha nweta ibu ka enyi na-ewe nri ka nchi ka Baịbụl si unu ndị na-adọgbu onwe unu n'ọlụ, ndị na-ebili n'isi ụtụtụ, ndị na-ana azụ na ịnọdụ anị. Ịgbago, it means na ị na-apụta early in the morning. Na ị na-eso na the last people to go n'anyasị, but at the end of the day you have nothing to show for it. Ọ ụmụ arụrụ a na ụmụ ihe a niile na-akọs ya, maka ime ya ị ga-anụrụ ụgwọ ọrụ gị ebe a, mana eventually ọ bụrụ na ị nata ya wee nwụọ, you will return here ebe ịta nke bụ ahụfụ. Chọọchị anyị ekwegwa gị ihe chọọchị ya gwara na Jizọs nọ ka ọ kwụghị ụgwọ ihe niile a, ka ọ kwụchara ya kwe ka na-eme mmehie eche ma ọ kwụchaziri ya mmehie ya na ka ị na-akwụziri tithe, ka ị na-emere fasting, power night, nke a onye jiri kwụ ụgwọ gosi gị na ọgwụgwọ onye ka na-eme na-atọ onwe gị afọ ịma na eziokwu adịrọ na ya bụ ihe ọ dị mma. So ife a bụ ife m nwere to say. Ọ bụkwa na ngị nwazi na onwe gị na ịma na ị na-akwadokwa ime travel, malụ na ibe niile a na-akọ gị bịa ka fortify ya onwe ahịa dịka fortification na gboo ihe niile ahụ ndị ọmata gwọchara mgbe ahụ. Ọkwa ịma ọ na-egburu egbu ngịrịma nke rụrụ ọta, ọkwa egburu egbu eme ụdị ọgwụ ịma ndị a niile rụrụ Bakassi mgbe ahụ, ma ndị gwọchiri ihe niile a gwụrụ ka life ha dịsị taa. Iche na igbu mmadụ bụ ihe ọma ya kpatara na some president adịghị ekwe ndị nọ na death row, ha adịghị ekwe a-sign ya ka egbue. A ga-atụgharịgide efu na mmadụ anọ na 15 years to some not 20 something years, e-changekwa administration. Ị na-eche na onye nke a bịa ọ-sign ọsọ igbuo onye nke a bịakwa ọ ya ekwe ya a-sign, ọ hapụ ya ebe ahụ, onye ahụ nọrọ n'ime ebe ahụ maka egbuo n'isi ya ka ọ dị. Ọ nga ikwuru si igbuo otu ahụ emere Bakassi employ mgbe ahụ, ha na-ekpo ndị mmadụ, na-ekpo ndị mmadụ. Nene most of those boys lụ Bakassi, nene ka their life dị today. Ọbara bụ ọbara, ọ bụghị omenala anyị waste ọbara wee jụọ ọgụ. Gịnị bụ ihe efuzi na omenala anyị a na-enweghị iwe o ji wee bụrụ na ekwute okwu omenala o webeghị iwe? Arọbụnagụ, arọbụnagụ be nna gị nọ, arọbụnagụ ọ chọtago gị ebe ahụ. Onwere ugo ụbọchị ịnọkọta abịa sị gị na arọbụnagụ si na nne ihe erita gị butere ya. Ụdị ife ahụ adịrọ, ụdị ife ahụ adịrọ. You can live your life without attach anything to it. Mana esi m na gị nwa abụ onye omenala, agba gị na-asị, as long as ị bụ onye Igbo, ị bụ onye omenala Igbo, ị na-eme omenala nọ na stupidity ga-ekwe ahụ mara na omenala ka ị na-eme. Yes, your stupidity ekwe ahụ mara na omenala ka ị na-eme. Nyanwazi na onwe ya bụ Zeus ọkwa ya na-eje eme enetasị agadi nkwe nwere nwaanyị kụrụ egwu mgbe ahụ eweta ya ka ọkwa nwere one rich man ọ kpọkwa je meet that woman. Ihe a bụ omenala ka ọ na-eme, ọ ihe eji ama ndị Igbo. Anyị nwere ogbenye among us ana ya dị elozo ha. Omenala Igbo stipulate na as a farmer ịbụ na emesịa ihe farming gị at the planting season, eweruo the time of harvest, you will never harvest everything to your gains. O nwere ndị ị ga-arapụ ji. Mmadụ bịa zuo ji kọrọ akọ, onye ori ji ka ọ bụ ọrụgo na mmadụ. Mana igwusie ji gị ahụ, o nwere ndị ị ga-arapụ. Ndị onye bịa gwuru ya mgbe ahụ, ndị ogbenye na-abịa egwu ya, ọ bụrụ ori ji. Ihe a sacrifice ka ị mere edebe nke afọ ụmụ ogbenye. The same way ọ bụ na ya da akọzi ugbo today, so with your proceeds ife ya letara na you can go and reach out to the poor people. Enwere ịkpọrọ onwe gị Christian, mana e-posturu video onye a ga-enyere aka, ikweghị ekwu okwu dị ya, ị gafere ya, jump ọnya ka Christian ịbụ. Kedu ihe mere gị Christian? Ị kwesịrị as a Christian na efu onye ihe na-ahịa ahịa ewepụ anya ya. Ka m ga-eji wee lotelu gị the Good Samaritan, the story of the Good Samaritan. Onye mere attack ọnọlụ a Levite, ndị ahụ a na-akwụ tithe n'Israel, e na-ene anya nọọ ndị ha na Jehova na-alụkọ, pụtalụ fụọ onye merụrụ alụ nọ in need n'anya the other way gafere. Etu a ka ha si nechaa anya ndị isi nchụaja gafere, important people. Onye Samaria pụtara wee fụọ onye a wee dị moved. Nwaanyị a mgbanyelu video ya. Ebe m nọ na-eli nri, ya na nwa ya na ya ayịyọ wee pụta. Nwa ya wee na-akụ aka na glass ka ọ dụrụ attention. M wee fụ ya na onye ọ kpọkpuru isi. M wee sị anyị abata n'ime the restaurant, because no mụ na my friends na ebe ahụ alone, no other customer. Nsi abata, mụ nwa achị ime na ọ dị dirty, ma ọ kwanụ na ọ dị afụ ụzọ, ma ọ nọ. I don't discriminate. To me, enwe efe dịka class amụta ya na South Africa. I can sit with anybody. Ya kpatara na ị na-ene m anya, sometimes I dress na appear very simple ka m wee nwee ike fit into anywhere m chọrọ. Ma some people nwe obere ga-enweta ifu ka o esi dress ya na aha ga ụfọdụ ga-ejeje rent ya moto wee jee occasion ka gịnị wee men pasmaga na-ekonukọ na-eko ka nwaanyị bata. Ee, manager nọ ebe a sị mba, ha chiga, ha chiga. Nsị ya maka gịnị ka o ji echiga na-ada eme ụdị ndị ala ahụ ebe a? One ndị bụ ndị a, ọ bụrụ na ọmụma gị okpuru isi nya bịa ebe isi na work out, ọ dịrọ mma. Allow this lady. O kwechirikwe o. Iwe wezie m, wee decide ya from that day ka m cancel ije ebe a iri nri, cancel lụọ ife ọbụla ga-ebuga m di ya mpụzi a n'ilo wee gaa rie, attend ya to the woman, were envelope nye ya. Mana nke bụ the irony of it bụ na that place m na-agwa gị nnọ, ọ ga-enu ụdị egwu ụka na-akụ ebe a. Ibe ngegide nsi my guy adịkwa ama ama na o nwekwara egwu ụka bụ na ị na-ege ma na ya dị egwu na-aba well. Ịbata, believe na ndị a bụ righteous people, but oluzie n'oge eji amazi the righteous, oluo n'oge eji amazi ihe a mere gị Christian, ifeeluo ị na-ediscriminate. Why not allow ka ọ bata? Ọ bata, ọdọ na ngonye ya nri, ele ngwa ahịa gị, orie nke bụ nri, oricha, o wee mara ebe ọ na-eje. Ị chọọ ka igbochi elu the woman, o ya erizi nri a. Ịpụta echi, sekpurukwa ana na-ekpe ekpere, esi m na igbe Christian. Mụ na gị na who is more Christian? Ya ka anyị si gị na Christian abụ onye bụ Bible, and a Christian can never be found in the church. You can never walk into any church if you're a Christian. Ife niile n'ebe a bụ church goers, ndị na-elive under doctrine. Ọ bụ ya n'ihi na-akpọ Jizọs, na-akpọ Jizọs. Ọ dere ya na Baịbụl a sị gị na ọ bụrụ ihe niile na-akpọ m nna, nna ga-abata di ya. On that day na ụfọdụ ga-asị, "In your name I casted out demons, in your name I performed miracles." Ọ sị gị, "Get behind me, I don't know you." So onye nke a weta egwu ụka ya niile na iclaim righteousness ya and stuff na ihe mezie mụ nwaazị kpọpụrụ ntị amala ihe bụ compassion. Ọ bụzia na jọji ya, ma ọ bụ nọ nga ebu onye ya ebughe akwụkwọ ahụ on the last day ka ị jọji ya, mụ na onye a, kedu onye ị ga-asị mepelu gate? Mụ nwa na-ada ejezi ụka, ma ihe bụ na onye a nidiri enyemaka ka m richie out onye a na-akagodo nya mma nke nwa nwere ihe ọ chọrọ, agụụ na-agụ ya, mana ị na-esi nri, mana ihe ifi na onye a dị mfe, onye ekwesịghị ịbata ebe ị nọ. Ma ichefuo na the parable of the rich man na Bible, nke the poor person Lazarus bụ ọnya bịa, o send ya nkịta jee lacha bịa ọnya, and Lazarus bịa na-erizi from the crumbles nke dapụrụ n'okpuru tebụl ya. Ọkwa ha na-aba mecha nwụọ, the rich man ewee nweta onwe ya n'ọkụ mmụọ, Lazarus abụzi ejiri eluigwe. Rich man ayọbazie Lazarus ya biko ka o zie ụmụnne ya nọ n'ụwa na-esi na mba. Lazarus ya biko ya metụkene na akpụrụ na akpụ ya. Ọkwa okwefu the parable, ọ parable enwere ihe fụ kịta. Onye ahụ ị nele anya na onye abụ ya ihe ahụ osisi enele anya ọdịda okwechiri. Ọ ihe omenala anyị ya bụ anyị bụ ndị Igbo, ndị gboo. Anyị maara ihe anyị na-eset pace. Anyị nwere conscience. If you don't have conscience, ị bụrụ a Christian. O nwere onye bụ Christian na-enwe conscience. Mụnwa gwara gị ya. A Levite pụtara hapụ onye a, onye Samaria na-enweghị ihe gbasara ya na ndị a sef, ji aka ya buru onye a, tie ya na horse, ebugogodi ya n'ụlọ ọgwụ, o deposit ego, gwa ha treat, bịa pụtazie ka akwụtọpụ ụgwọ. O jechaa pụta, bịa setụlụ. Mana ndị na-ene anya na ha na Jehova na-arụkọ na ha ya asọtụ ihe a, ha gafere onye ndị ori mere attack, natuo ihe niile o ji merụ onye arụ. Ọ tọgbọrọzie di ya na-ebleed tụ ọnwụzi, onye ọzọ bịa zọọ ọnya ya. Etu a ka ọ dị. Eme post ya, even to say thank you, ikwuwuri ya, mana ibe Christian efu nwata chọrọ ịba uru, epost onye, even to make a comment, kwukene na anyị ga-ehep nwa, ma ya bụzie na iji ego. Ihe bụ ebe mkpa gị bụ na nwa a dịzi older than the mother, as if na ịmụ ihe afụ na-eme ndị mmadụ na Naịjirịa. Encouragement, ọ bụrụ na ada ga-ejegide bịa ebe e postulu ya wee fụ ụdị okwu anyị na-ekwu, ịchọ ka dị ga-enwe mind ka ihe ị chọrọ ka ọ dị ka ya. Una na-ebi ndụ na unyi na-esi isi, okwu na-ekwu na-esi isi, ịpụta ekwu bịa nụọ ọgụ, ị na-anọchitere Jizọs. Jizọs bụ na ọ na-eme exist and etu esi dị ya n'ọka ọ dị. Ọnwa anwa bịa ebe a today, si na ọ bụ ịkpọrọ ndị nke ya, ọ ga, you are not going anywhere. Ma m ejeghị dị onwe ebe ị na-eje. After all, enwere ike n'ike gị a na-akpọ gị ntu n'ike. Useless set of people. Ma ndị ahụ bụ microphone na-eclaim na ha na-afụcha ụzọ, na-abụ nke abụrụ nke abụrụ onwe nke ga-ejenwu di ya. They are after their own purse na brag. Ịtụkọtasịa ndị mmadụ ego, tụkọtasịa ha, you cannot contribute to their life also. Ha emeghị ọgaranya, mmadụ a na-abrag na onye aji ego ụwa gị niile. You can never be like onye enwe onye ọ bụ ego ọ na-akpa kịta ị na-afụ, ọ na-akpa ya in a wrong way. Ọ bụrụ na m chọrọ ịbụ a pastor, mma bụ pastor. Ọ bụ ma ozi ọma m ga-ezite ọnụ m na asị ya m ga-ayọni ọfụma, mana mụ abịa m ụwa ịkpa rubbish money a. Adịrọ m anxious for money n'ụwa ifuru m bịa. I'm not too anxious for money. Ọ bụ na mụ na gị anọkogo na business line, ị ga-ama na m adịrọ anxious. I'm not anxious. Ana m achụ ego a nke na-enye nsogbu awa awa awa. No, anyị mee ihe anyị so follow onye ọfụma, reach kwe to logical conclusion. Ogbugodo oge ị ma na o nwere ihe m na-alụ underground that you cannot see. Ọ bụrụ ife dị ya so onye na undermine anyị because na anyị si ka anyị nachiga back to our root, mara ama na going back to our root bụ ka anyị ga correct ya things. Onye kụrụ ya n'egwu abụọ onye be anyị, "I'm going back to my roots," ọ na-anachiga back to root ya to go and correct things. Oge ndị Igbo jiri ọrụ oyibo sie ike, they came back. Kwụsị ike nachigha. Ndị jere bọọlụ na-achụ attack, ọ gaghị ha nachigha azụ, jee build kwe their defense, wee si ebe a wee move. Ọ ka ọ dị ka anyị adapụwo, ndị ọcha riri anyị eri. The best thing to do now bụ going back, ka anyị jeje na drawing table. Let's go back and correct it. Anyị afụgo ebe anyị mere mistakes. Let's go back and correct it, wee gbara ụkwụ anyị ji apụta. Why not? Ọ sị ma onwe egwu Akon mmakụ, why not? So ụmụnne m, ife onye ma ya mara ya. Anyị na-correct with love ka ị wee ghọta na the billions n'aka ụka doesn't mean na-enwe ihe ị na-eme. The road that will lead you to condemnation all is so wide. Many are called, but few are chosen. Very few bụ ndị chọtara ya, maka na narrow is the way that leads to eternal life. Very narrow, which ma like ị ya ị ga-efi na oge discomfort gị. So nke ahụ adịghị mmadụ niile kwuru unu bịaba ebe a ka ị na-eje. There is no way there. Ụzọ ahụ isi bụ nke ga-eduba gị n'ọkụ. Chi ahụ ị na-efe bụ the wrong chi ka ị na-efe. Ị nene record chi gị ahụ na-efu na record ya dịrọ mma. Go and check Jehovah. Jee check anya, go and make your research. Nene ya na Baịbụl ibugodo n'aka, alụsị ahụ ị na-akpọ ya wee ka ọ Jehova, nene ya na ọrụ ya adịrọ mma. Ọ dachọ ihe ọma. Ihe niile bụ ndị o mere accept na-ene ha ncha bụ ndị arụrụ ana, wicked people, evil souls. The only person kwa na-eme ọfụma bụkwa onye a sị na the righteous one. O jee conspire ka a bịa nwaa ya ọnwụnwa, ka etipịa anya. O gburu ụmụ ya niile, emebi ihe niile gbasara ya. Onye a na-akpọ Job anosi from the east na-ama ama nwanne anyị nwoke, ka ọ na-agwaghị na from the east ka o si, the richest man from the east. Etu a ka esi tipịa ọ nwanne anyị bụ Job ahụ. Emere ya ihe akaje emeka ya, mana udo dị, nsogbu adịrọ. Ọ bụzie na ego Baịbụl, ọ bụ na Job esi ya na east, ikwubezi ihe dịrị gị. Mana ọ bụ ma mụ nwa na-ekwu ya, ihe mma bụ na Job si from the east. Nke nwe isi ebe I'm a choosing. Who are you? I si na east. Then ihe mmadụ na-ekwu, God Almighty is calling you and you will not escape the calling. Ihe a na-ekwu kịta bụ okwu God dị small. Okwu niile a m kwuru taa abụ okwu God Almighty. Gịnị dị iche na ihe a m kwuru na ihe God Almighty ga-ekwu ma ọ bụrụ ya na ebe a? Mbụ ihe ọ na-akọọlụ m, ọ na-akọọlụ m ka gịnị nya gị ya agwa m na ọ kọọlụ m, ma ọ chọọ ịkọọlụ ma ọ bịa kọọlụ m. Ọ chọọ ịkọọlụ m, ndị na-alahụ ụlọ, ọbịa n'ụwa kọọlụ ma ya kpaa nkata, kpasịa nkata, ojebe. Onye a kele onye ọbụla onwe God ya kọọlụ gị jee mebe nke a ma nke ọzọ. Ụdị ya adịrọ. Ọ bụrụ na o kechara mmadụ na okenye channel ọ ga-eji wee na-apass message to each and every one, ị ma na ịfụtaba the main one, ị nọ na the weak one. The original one okelogo debere channel gị na ya ji a-communicate. Ọchị gwa gị okwu, ọgwa gị okwu. O nwere ihe dị ka calling. O nwere onye a na-akpọ. O nwere akara aka iji bịa ụwa ebe ị na-emere onwe gị akara aka gị. Na nwee onye ọ na-akpọ, hapụ na oyibo calling ahụ, ya bụ English ndị Pentecostal, "And God spoke to me." Ọ bụ o speak to you, bịa na-agwa ya o speak to you, o speak to you, gbana ị na-ala nwunye ndị mmadụ. Chukwu kpọọ gị ọkụ dị a. "God spoke to me." Darụrụ ala ebe a ka m na-eweta ya n'isi njedebe. Akụọ na anya 2 hours. Thank you for your time. Tomorrow ga-abụkwa another wonderful time anyị ga-anọ. Maybe anyị ga-abịa earlier than I bịa today. Thank you very much for giving me your time or giving me your audience. Ana m wish you a very good night. Sleep well, sleep tight, sweet dreams also. Ị ga-eji arụ isi ike bilite n'otu, ijebekwa ebe ị na-agba mbọ. Onye rụọ orie. Chukwu gozie akara aka gị, Chukwu gozie aka ọrụ gị, gozie ihe ọbụla ị na-eme wee na-achụta ego, nye gị ndụ, nye gị arụ isi ike, nyekwuo gị akụ na ụba, kpọpelu gị ụzọ ebe ụzọ na-adịrọ, ya mee ka ụzọ gaa ebe chiri echi, ya mee ka ọ mepeelu gị, ka ọ gazielu onye ọbụla, ọ gazielu nwoke, ya gazielu nwaanyị, ọ gazie ọgazi n'ụzọ anyị. Chukwu kele Igbo, gọzie ụmụ gị. Anyị Igbo, achagbuna anyị n'ọkụ, ajụgbukwana anyị n'oyi. Ngozi ka ị ga-enye anyị n'otu n'otu. Onye kpọba ya lee, onye chobe echobe ya lee, nke onye na-emebi ihe ọma ya gazieri ya, ngụ onye ji eko ya kwanarị na ya. Ọ bụrụ ife m kwuru, Chukwu kele Igbo gọzie. Ise n'ewu Igbo eze onwe iyo orimiri dollar. Thank you. Abụsọ Colin o nyere onye ọbụla onyinye amara. Hapụrụ ihe Colin a, o nyere onye ọbụla onyinye amara. Onye ọbụla abịala ụwa nwere onyinye amara o ji wee bịa ebe ị na-eme nke ahụ. Ebe ya bụ Colin, onye ọbụla nwere ihe o ji bịa. Nwee ndị na-akpụ isi, nwee ndị na-ese ihe osise, o nwere ndị na-alụ, ụfọdụ na-eme knitting, embroidery, ụfọdụ na-arụ akpụ ụkwụ, ụfọdụ ebe dị iche iche. Onye ọbụla nwere talent nke ya. Enwe ihe dị ka Colin. Ihe niile efuru jeje nọrọsịa n'ụlọ ụka bụ criminals, ọ ndị ori, ndị ori nọrọzie onwe ihe ha na-alụ. Akara aka o ji bịa ụwa bụ gịnị? Nya mebe akara aka ya. Abụ ije dọ n'ala na-atụkọsị ndị mmadụ ego, esi na nwere calling. Which kind calling? Onye gbagide mbọ from Monday to Saturday, gbachaa mbọ, mbọsị ụka esi ya na-akpọrọ gị okpukpe enya bịa na God love him. Ị nakọrọsịkwa ha ego, ị dọrọkwa ofu ego, esi na ọhịa agba ụgbọ oku. Mana ọ sị, "I will bless the work of your hands." Nke nwa jere na ebe, what is the work of your hand? Kedu akara aka gị a? Work of your hand, aka gị a, o nwere akara aka iji bịa. Gịnị bụ the work of your hand? Akpọrọ gị oku, ị nọrọ ya, you a criminal. Nwa ya kpọrọ gị nọrọ nwayọ. Ngwa, ka ọ dị n'echi. Good night.